you. Jay, Odenjinji Gwen. Yeah. From the streets of Amber, across the deep blue sea, a message for the children, for you and for me. Obinwannem is calling, can you hear the sound? The roots of our fathers are being found. We know they forget where we come from. The strength of a lion, the beat of the drum. Ofu Obi, one heart. Obinwannem, united we achieve. Ofu Obi, restoring the culture, that's what we believe. From the Ordinala to the Azusu we speak, lifting the fallen, helping the weak. Obi-Wannem worldwide, the movement is here. Igbo global, raise your head high, raise your head high. Our men will never, ever die, ever die. It's more than a page, it's a spiritual loan. No matter how far in this world you roam, we're bringing back the wisdom, the tradition, the grace, putting the smile back on the Igbo face. A high energy. Please. Obinwannem, Obinwannem, Obinwannem Ndi Igbo, in every land. Obinwannem, protect the culture. It's in our hands. Follow the light, follow the way. Obinwannem is leading the day. Keep the fire burning, keep the language strong. This is where we all belong. Again, it fades out with a final celebration. Obinwannem Global Radio, promoting the culture and traditions of Igbo nation. Ama, ugbu a Chukwu am na-akpọkwa ka m na-akpọ. Anwachi Igbo ga-adị. Igbo ga-adịkwanụ. Onwe iberibe aha bekee butere anyị, Chineke ekwere ka anyị na-ebu ya. Anyị ga-anọ n'omenala anyị, bekee nọ na nke ha. Ụmụ anyị ga-agụta akwụkwọ bekee, gụta nke Igbo. Onye ya agwa nwanne ya okwu ya bụrụ n'Igbo gwa ha. Ada agwakwa ndị bekee were onu bekee gwa ha. Aja obodo na ha n'Igbo were onu bekee gwa ha. Ọ bụ onye hụ nwanne ya asị fere onye hụ nwanne ya fere. Ndị Hausa anaghị asịrị ibe ha, Yoruba anaghị asịrị ibe ha. Even ndị River na ndị ọzọ anaghị asịrị ibe ha, but ọ bụrụ ndị Igbo fere. Ema onye na-asịrị ọnụ ihe kwuru ma ọnụ. Chukwu ana m yogo ka omenala Igbo mụmụ ichie ụmụnna bụ ike na-akwado m ekwadochie ike ka ihe Igbo na-aga ọfọ aga esiri kwesịrị. Ugbu a ihe anyị nọwụ agụcha n'ọjị ọwụwa ya. N'ime ọwụwa ya achọrọ m ka Igbo niile, Igbo gburugburu bịa kwado ọmarịcha Igbo ka ọ na-aga n'ihu. Ndị n'ibe ha nọ, ndị na-ana bekee, ndị nọ na Igbo, ndị n'ibe ọbụla ha nọ na Nigeria ka ha kwado omenala Igbo. Achọkwana ka obodo ọzọ ghara ewere ọmarịcha Igbo omenala anyị
ka omenala anyị na-aga n'ihu. A na-azadorokwa ụwa ana Igbo ihe anyị na-ekwe n'aha ana Igbo ọmarịcha Igbo bịa taa na ọjị ma ndị nwụrụ anwụ ma ndị dị ndụ bịa taa na ọjị ihe unu ga-akwado omenala Igbo mụ na onwe m kwadokwa nke omenala Igbo na ọmarịcha Igbo gaa n'ihu. Igbo mma mmanụ Igbo mma mmanụ ugbu a Igbo mụrụ nze m ọzọ ekenekwa m unu. Ana m asị nke onye chiri ya zere ya mara anyị niile mma n'ụbọchị tata bụ ụbọchị Nkwo Ikuku ma bụrụkwa ụbọchị anyị ji enye Chukwu okike abịa m ekene n'ife ọma ha na-emere anyị na ndụ ka ha si wee mee anyị wee bụrụ dị ndụ n'ala dị ndụ n'ụbọchị tata. Anyị agbakọkwa n'ọzọ n'obi Obinwanne Igbo TV ebe anyị na-agbasa ozi ọma gbasara omenala Igbo na ọdịnala Igbo na njikọ nke ụmụ Igbo n'ụwa niile. Ozi ọma ga-eme ka ụmụ Igbo marụkwa ọdịnala na omenala be nna fa. Ozi ọma ga-eme ka ụmụ Igbo marụkwa ka ha ga-esi na-echekwa onwe ha n'ala be nna fa. Ozi ọma ga-emekwa ka ụmụ Igbo nyebekwara onwe ha aka dịka ha si enyerịkọta onwe ha aka na gboo gboo. Ozi ọma ga-emekwa ka ụmụ Igbo nọ na soshal midia ji ọdịnala be nna ha wee na-egwu egwu. Ozi ọma ga-eme ka ha marụkwa na onye gburu nwanne ya egburukwa mmadụ. Ozi ọma ga-eme ka anyị ncha niile marụkwa oke na ọrụ dịrị ndị gọvanọ anyị. Ozi ọma ga-emekwa ka anyị marụkwa oke na ọrụ dịrị ndị sinetọ anyị, dịkwara ndị chairman lokal gọọmenti anyị, dịkwara ndị kanselọ, dịkwara ndị yuutu obodo anyị, dịkwara ndị igwe, dịkwara ndị eze, dịkwara ndị ọzọ dịka mụnwasị wee bụrụ onye amaji ụmụakachi nke dị na Nsụka, dịkwara onye ishi, dịkwara edeọga, dịkwara Ogbuebune, dịkwara nya bụ ndị ahụ bụ ndị oyima, nya bụ ndị ụmụ nwaanyị anyị a na-akpọ ụmụ nwaanyị ọkpụ. Ozi ọma ga-eme ka gị nwa bụ ikorobịa na agbọghọbịa mara oke na ọrụ dịrị gị asụ onye Igbo n'ala Igbo ma ibi n'obodo oyibo ma ibi n'ala Igbo. Oke na ọrụ dịrị gị asụ onye Igbo. Ọ bụrụ na anyị niile bụ ụmụ Igbo, kwete na anyị bụ ụmụ Igbo, kwete na anyị na-eso usoro nke ụmụ Igbo, usoro nke ndị Igbo, ka anyị jebe n'ihe sobenye ka o si dị n'akwụkwọ, ka o si dị na mbụ tupu anyị abụrụ ndị dị ndụ n'ụbọchị taa. Ana m akpọkwa Igbo niile ị nọ na soshal midia ebe ọbụla nke Obinwanne nọ live and direct ugbu a. Obinwanne nọ na YouTube. Ije na YouTube ugbu a Obinwanne News nọ live. Taịpụọ Obinwanne News YouTube. Ije na YouTube taịpụọ Obinwanne News. Ị ga-enweta Obinwanne Igbo TV there. Obinwanne News ka anyị ji wee jikọọ ife niile Obinwanne na-eme n'ụwa niile, maka Obinwanne News dị registered in Nigeria, in Ukraine, and also partner with a lot of organizations that going to be agitating for the freedom of the humankind. So ije na YouTube biko ịbụrụ onye ihe Igbo na-amasị, bụrụ onye omenala Igbo na-amasị, bụrụ onye ihe a ga-eme ka ala Igbo dị mma na-amasị, bụrụ onye bụ onye eziokwu, bụrụ onye bụ onye ezi omume, bụrụ onye aka ya kwụ ọtọ, bụrụ onye ezigbo ọchịchị, bụrụ onye ezigbo onye ndu. Biko were afa Chukwu okike abịama sobe anyị na YouTube. Obinwanne News nọkwa na Twitter, ha nọkwa na Instagram, ha nọkwa na Facebook. Mana ebe anyị nọ live na Obinwanne News bụ na YouTube. Then ịbịazie na Obinwanne Facebook, ịmana ị ga-enweta anyị na Obinwanne Igbo TV. Ị ga-enwetakwa anyị live na Obinwanne Igbo News. Ebe a ka ị ga na-afụ Mazi Ugwu Alexander Okechukwu ga na-ewetara unu ka o esi na-akpọtụ n'ala Igbo na ebe ọbụla ụmụ Igbo gbakọrọ n'ụwa niile na ife ọbụla na-atụ ndị Igbo n'ọnụ, anyị ga na-ewetara gị ya n'obi ebe a. Ya bụ na ọ bụrụ ị nọ na YouTube, na ọ bụrụ ị nọ na Facebook, ebe a na-akpọcha afa ị na-efolo anyị,
maka na anyị juru eju bara abara. Anyị kwadoro ọfụma ịgbasa oziọma nke Chukwu, oziọma nke Chineke, oziọma nke gbasara omenala na ọdịnala be nna m na agịna abụ, oziọma ga-eme ka ị mara ihe bụ onye ndu, oziọma ga-eme ka ị mara ihe bụ onye ọchịchị, oziọma ga-eme ka ị mara onye bụ onye ndufe, oziọma ga-eme ka ị mara onye bụ onye na-eduga ọfụma. Oziọma anyị na-agbasa, anaghị akụ ya mmiri, maka na oziọma na-enye ndụ ka anyị si n'Obinwanne wee na-agbasa. Ọ bụrụkwa na ị nọ na TikTok, maybe ị nọ na Facebook na-ekiri anyị ugbu a, na ọ na YouTube na-ekiri anyị ugbu a, ọ bụrụ na ị nọ na TikTok, gị kaba ahụ taịpụ Obinwanne Igbo TV. Ebe a ka ọ na-afịatụ na TikTok. Iwọchịfụ na anya m gbago enu ọgbada n'ala, ọ gbago enu ọgbada n'ala, maka na ịma na anya m ama abụ ịtọ, maka na ọ dị ebua na-agakọ ọnụ. Anya m dị ebua na icheke ọ na-aga n'ofu ụzọ. So nne anya n'enu na TikTok, na-eme anya n'ala na Facebook and YouTube ebe anyị nọ live. So n'ọnya bụ ihe anyị ji wee kwuo sị that na ọ ga-aka mma nke ọbụla ị na-eso na ya sosie ya ike, maka na ọ ka bụ ofu ala ha ji ka na-achụrụ efi. So na ịbịa na TikTok, ị ga-enwetakwa anyị n'Obinwanne Igbo TV, ị ga-enwetakwa anyị n'Obinwanne News na TikTok. Anyị na ebe niile, mana ịma na Obinwanne News anyị hibere maka ndị na-asụ bekee. Ịma na anyị nwa amara asụ bekee, nke anyị na-asụ bụ boroboro maka ndị na-ada eji bekee wee na-akparị anyị. Ihe iji wee mụtakwana ya ka ịkụziere anyị na ya amaghị asụ bekee abụrụ. He don't even know how to speak English language. He don't even know how to present the English language with what he's talking about. He just stuck in a threat. He does not even need to listen to. Mgbe anyị gụrọkwa n'akwụkwọ a ka iwe wee bịa maba anyị aka egoro ya ka iwe nyere ụmụnna gị aka. Ọnya bụ omenala na asụ na onye na-ejere iru na-ejete onye nọ n'azụ. Dịka ndị nọ n'ụlọ nọchite ndị nọ na mma, ndị nọ na mma nọchite ndị nọ n'ụlọ. N'ọnya ka anyị na-ekwu okwu ọnya ka anyị na-ekwu okwu na-asị onye Igbo ọbụla bụ onye na-eso Obinwanne gbara ama na ọ bụ Igbo nọ n'ọgbọ. Ọ Igbo nọ n'ọgbọ. Ọ bụrụ ka anyị si kwado bifo ka anyị si kwado kịta. Anyị emegokwa na ebere aka ọ ga ha na nso ka anyị gosisi uru ihe anyị ji wee bụrụ ụmụafọ. Enwere ụmụafọ, enwere ụmụ Igbo, enwere ndị Igbo. Ị ga na-aghọta ya n'Obinwanne, a ga na-akụziri gị na-atụrụrị gị ka ọ ga-esi wee dị. Eji n'ihere, eji n'iwe, eji n'ekworo, eji n'anya ukwu, propaganda blackmailing wee mebizie ụmụ gị na-abịa n'iru, maka na ọ bụ oke nke ụmụ gị na-abịa n'iru ka anyị na-ekwu okwu. So na ọ bụrụ na ị nọ na YouTube ma ọ nọ na Facebook, anyị ga na-ene anya, anyị na-anya na mgbago, anyị na-anya na mgbada, emenyere onye n'ukwu, emenyere onye nta, na ọkwara aka oke ji wee zuo oke. Aka nri na aka ekpe ga na-emekọ, ma otu ọbụla si na wee dị, udo ga-adịrịrị n'ala Igbo. Ndị TikTok sị m na m ga-ezu oke, mụ nara obere break so ka narụzi obere break na otu a ka ọ na-adịkwa n'ikwugide ị nara obere break ka ndị na-aghọtara wee ghọta ka gị nwa na oge na ọ bụla ịgafebego ụzọ ka ị ga-ịtakwazie n'ime ya. So ana m ekene Igbo niile bụ ndị nke na-esonyere anyị kemgbe anyị bidoro Obinwanne Igbo TV, kemgbe anyị bidoro Obinwanne News, kemgbe anyị bidoro Obinwanne Foundation Worldwide. Anyị na-ekene unu niile, especially mụnwa bụ Mazi Ugwu Okechukwu, onye ndu Obinwanne nke ndị Igbo n'ụwa niile. Ihe anyị ji wee hibekwa n'Obinwanne abụrụ ka anyị bịa gbuo mmadụ ma ka anyị kọbọrọ ma ka anyị blackmail bụ ụmụnne anyị. Ya ji wee hibe Obinwanne ka ọ dị na mma, dị n'udo. Anyị na-anya for that na Obinwanne anọgo 4 years. At least achịgo m ndị Obinwanne, duo ndị Obinwanne 4 good years. And after good years nduru ndị Obinwanne, it is time for me to submit ihe niile gbasara Obinwanne to ndị Igbo, to ụmụ Igbo. Unu nwa ka ọ dịziri ịma, unu ediredi ịkwado nwa amadi a gbara mbọ wee were oke n'ọrụ ya, ihe niile o nwere wee kwado ka akụzie ọdịnala na omenala, ka anyị kwadokwa nke anyị, maka na nke anyị bụ nke anyị. Ọ bụrụ ọ dị mma ịkwado. Dịka ịbịa na Facebook ugbu a, ihe anyị dere ebe ahụ bụ ihe anyị na-ekwu maka ya bụ Igbo National Affairs, ya bụ Igbo National Matters. That is what we discuss. Nke bụ nke nna anyị. Onye ọbụla bụ onye Igbo nwere title to join and talk about the problem na-aga na village ya. Ị mara problem ahụ na-aga na village gị, that is what we need to be talking about here. Don't come and talk my own. I will not talk your own. So ị bịa gị talk your own. Dịka nsi wee bụrụ mata ndị Nsụka wee bịa, eji mata ndị Nsụka wee bịa, jikwa general mata wee bịa as a representative of Obinwanne nke ndị Igbo n'ụwa niile. Ọmụnwa na-egosi ka o si wee kwesị adị n'ala Igbo. M na-akọwa ya, na-ekwukwa ya, na-amakwa ka ndị mmadụ ga-esi tinye ọnụ. So n'ije na that YouTube and Facebook, you are going to see the title Igbo National Matters.
sign up for the Obinwannem Ndi Igbo Global Cultural Movement Foundation. Join Obinwannem Ndi Igbo Global Cultural and Traditional Movement. Oge adịrọzi n'ogologo akụkọ, unu enyego m nsogbu too much. Agwara m na enwere m otu nhibere 2019, mana ndị spy nọ too much. And onye ka nji wee post wee na 2015. Mana duto na mụ enwetawekwana meseji dị iche iche n'ebe ndị dị ka unu nọ. Unu afụgoro na asị na ikuku afọ ike ọkụkọ. Adị m ekwu nke m amarọ, aga m ekwukwana nke m amahọ. And ife niile na-ekwu na social media since 2019 ka anyị werezie oge anyị mere ngagharị nke iwe maọbụ anyị mere agitation with IPOB and Biafra ka anyị were emezie gịnị, anyị were gị wee mere ihe ebe n'abalị ka ọ bụrụ anwụnta. Dịka nsi wee gwu na no dey talk about anything concern Biafra or IPOB anymore in Obinwannem platform. Ana m agwụ na na-ekwukwa ekwusikwa ike ọ bụrụ na ọ bụ na mụ abụrụ a full member of IPOB or na m abụrụ a dedicated and oath member of IPOB, ọ bụrụ ya ọ bụrụkwa na m abụrụ a Biafran, ọ bụrụkwa ya ọ bụrụkwa na mụ na ụmụ adakwado Biafra to come, ọ bụrụkwa ya na-enwere ndị storu ihe gbasara mandate of IPOB and Biafra, enwere ndị storu ya hijack gị anoto ya hijack ya aka m na ọkpa m adịrị ya Nkwo na Nsụka ji m aga anyị serigo m onwe m dị. So ọ bụ na ị chọrọ ịma ihe dị na those group, those movement of Biafra IPOB, ịbata n'ọfịs m direct, ịbata private m kọwara gị ihe nji ekwu okwu na-ekwu. Mana ọ bụ na social media nwana anaghị m aka akụkọ Biafra na IPOB na social media anymore, ọ dịrọ possible. So mana ị werekwanụ wee kọọ akụkọ, I will sue you to court. Anụ werekwanụ gị to kọọ akụkọ, sue me to court, because I believe in government law. Wherever you are in all over the world, I respect the government, I respect the law. And if you come to Obinwannem Global Cultural Movement Foundation, they are registered and they have the law, aims and objective. Aijaga. So anya bụrụ obere organization. Na ọ bụ ka isi wee fụ ya ka ọ ga-esi wee dị gị. Anọ nke ahụ ịma n'ime ka ịma na ịmara nke ọzọ. Ana achọrọ m imegide onye Igbo, ofu mkpụrụ onye Igbo, achọrọ m imegide ofu mkpụrụ onye Igbo na movement of Obinwannem Foundation. Otu a m emegide ha onye ọbụla na IPOB, emegidere m onye ọbụla na Biafra struggle. I shall never do that. But this time, m surrender myself to ndị a niile si na ha ka m wee mara ihe dị na Biafra struggle, ndị a si na ha ka m mara ihe dị na IPOB, I surrender go m, and I have withdraw kpamkpam until Nnamdi Kanu or Simon Ekpa release dere ha official letter consign ife ọtụtụ n'ime unu kwuru against me. Ọ bụrụ si na ihe a bụ eziokwu, anyị agaba n'iru. Ọ bụrụ na ọ bụrụ eziokwu, anyị emekwa ya kwesịrị ime ka ndị mmadụ mara na onye na-ebokwana mmadụ ebubo, onye na-etete ụra ụtụtụ, ọ bụrụ na ihe ọ chọrọ n'ụwa bụ ibo mmadụ ebubo, ka onye ahụ akara ka onye ahụ hapụ ịbịa na mmezu ya marakwa mara na ka ị na-agwa onye ọzọ ka chi gị na-agwa gị. Ofu chi ka anyị nwere n'ụwa, ofu chi ka anyị nwere n'ụwa. And ama m na chi nke na-ejere m ozi anaghị agbaba m aka. Anọ m na social media long time and aga m egosi unu ihe Chukwu jide ebube. Eziokwu ka m ga-ekwugide ebe ọbụla m nọ, ihere adịghị eme m. Mma agba mbọ ka odogwu. Ana m eme ihe ji m ji wesị m mee ihe ji abụrụ ihe mbụ. So onye ọbụla bụ onye na-ekwu ihe gbasara Biafra or IPOB, according to the information wetere from the ụmụ Igbo nji aga n'ụwa niile bụ ndị na-akwado m, ndị ọgịrịga wa na nwa bụ ndị mere ka m bụrụ ihe mbụ n'ụbọchị taa. Ị chọrọ ịma ihe dị na Biafra struggle, go to Ụwa Zuru Ike, go to Nnamdi Kanu, go to Simon Ekpa. From Simon Ekpa na dream yesterday, and Odogwu confirm no Odogwu ka bụ Odogwu. I swear I saw him in dream yesterday, and Udodi, and oputara in a shock, in a surprise. And I believe that what I saw in dream about Simon Ekpa yesterday, I pray, I asked Chukwu Okike Abịama, nya jiri aka ya mee ka uche dị otu ahụ. Nya jiri aka ya mee ka uche ihe ahụ fụ na nlọ yesterday night about Simon Ekpa. Ana m asị ka o si otu a wee mee, maka na ịhụ mmadụ n'anya bụrụ na agbọ gwọgwọgwọgwọ na social media, ọ bụrụ ịhụnanya dị n'ọbara dị n'ọkpụkpụ. Yotago, abụ m somebody, when I talk, I talk, when I do, I do, when I say, I say. Maka na onye eziokwu ka mbụ. So onye abụrụ ị chọrọ ịma ihe dị na Biafra struggle, jekwuru ndị a. All ndị a can respect, and I will respect them till I die, and I be with them spiritual and physical. Mana ndị hijack anything concern affair ha, I will not fight them,
I will not talk to them again. I will not even advise them again. So ihe gbasara Obinwanne, ihe gbasara ndị Igbo ka na-eme, and ha ncha niile mkpọrọ afa kịta bụ ndị Igbo bụrụkwa ụmụ Igbo. So no ka mma na ihe niile mmemme with them direct, not those people claiming to love them but they did not love them. Mụ na ndị agha ma mekọzi, and mụ na ndị agha ma mekọkwa wee tụ ụwa niile. So na ebe mụnwa nọ ha ma bịa nwe ebe a, maka ha bịa ebe ahụ ndụ ha agaghị last very very long. Maka na obi eziokwu ka m ji aga, obi ndị Igbo ka m ji aga, obi arụsị ndị Igbo ka m ji abịa, obi ohe Nsụka ka m ji aga, obi akatapụ, obi ikejọpụ, obi akarịkpakpa ọ ife m ji aga. So ọ bụrụ na ị mara ihe Igbo ji wede ebube na mbụ, ịkaba ahụ na-eso Obinwanne Igbo TV, maka na ikwucha anaghị ekwughasị ya. No matter the kind wealth you have in this world, you can never cross on my department. You can never. Government don't threat me. No individual can threat me. Nobody born as a woman, born from a woman, can threat me. Maka na I stand them ka Chukwu si wee kee m. Onwe onye bụ onye nọ n'ụwa gasị na ya bụ onye ọma. So you cannot come on my own department to be talking as you like. You can never try it anymore. Emego m ebere ha ka ọ ga ha na nso. Ihe ọbụla ị chọrọ, we are ready to give you in Obinwanne Ndi Igbo. Ịbịa n'Obinwanne Ndi Igbo, anyị nwere a lot of things, so a lot of departments. Anyị nwere nke nchekwa, anyị nwere nke ndị na-enye aka, anyị nwere integration classroom, anyị nwekwara health center, anyị nwere ife niile ahụ ichere anaghị enwe anyị nwere ya. Including real estate, anyị nwere, but anyị ga na-akụziri unu ife anyị ji emegasị ife anyị na-eme ka o si adị. Na so onye ndu Obinwanne Ndi Igbo Global Cultural Movement Foundation ma na-ewetara unu ego esi na-akpọtụrụ ihe gbasara Obinwanne ka m ga na-akọrọ unu. Onye ọ dị mkpa na onye fụrụ ya n'anya, join ya straightforward. Anyị anaghị agbasaga na social media. We bring a historical video, historical information, historical event that's going to change your life. Ihe ga-emekwa ka ịma that na onye Igbo ka ebo. So ana m ekene unu ebe ọ bara ụba wee na-asị na ndị niile abụ ndị na-eso m na YouTube, ana m agwa unu si that na ọ bụrụ na echegharịghị n'oge a na-ekwu okwu akịta to God, unu ga-regret here before the end of this December. Repent and join to liberate our land, because Igbo land must be great again. So dịka nsi wee kwuo na mbụ na isiokwu anyị n'ụbọchị tata, anyị ga-eweta ya one by one, but before anyị na-aga n'iru, anyị ga-eme gịnị? Anyị ga-aga ọfọ. Ije na ịchọrọ iso Obinwanne, mebe ịchọrọ ịkọntaktị Obinwanne Ndi Igbo Global Cultural Movement Foundation, biko hụchaa ntị gị ọfụma. Nọmba ị ga-akọntaktị maka ndị nọ na TikTok, maka ndị nọ na Facebook, ọ dị ya, ọ dị na information center. Ije na Facebook, ị ga-eji wee kọntaktị anyị ndị TikTok a na-agwa +48 795621 ife a bụ information ị ga-eji wee join Obinwanne Ndi Igbo Global Cultural Movement Foundation. Ya bụ information if you care, ma akọwara gị ihe the movement na-akọwa and movement stand for. Mana ọ bụrụ na n'oyibo ị ga-aghọta ihe nsoro. Ghọtago? Ma ndị Facebook na ndị YouTube bụ the enemies of us. So anyị need ha na TikTok anyị chọrọ ibidokwa is monetize their fa, integrate their fa ka ha ghọta na ha nche na YouTube nọ na TikTok. Onya koja atọ m ụtọ. So m ga na-agwakwa ndị YouTube na ya pụbe maka na today ka anyị bakwa live there after ka m dozichara my studio. Ndị wee sị ka m gakwa live that place, which is I don't know na na-agakwa ọfụma mụ na ha ga ọfụma, beta ma m na voice m na-apụta ọfụma that place. Ọ bụ na ọ na-apụta ọfụma, m chekwa ya, enwere ike megharị ya, beta ma m na everything is coming out loud, because ichekwube ndị Igbo, they will destroy you, they will make you to never be who you want to be. That's why go ahead, consistent, move ahead, talk what you know, act what you can, and make the future bright again by yourself. Because we believe in creator, and we are the sons of creators, and we create, and we build, and we rebuild, and we change, and we educate. So now when you join Obinwanne Foundation, Obinwanne Ndi Igbo Global Cultural Movement Foundation, which is Obinwanne Foundation Global, are the one that is sponsoring and taking care of Obinwanne Ndi Igbo. So Obinwanne Ndi Igbo now under the power and the authority of Obinwanne Foundation. So which is now Obinwanne join Obinwanne Ndi Igbo Global Cultural Movement Foundation. Imana number ga-eji wee contact ya begini +48 795621 Can I repeat here maka ndị TikTok? +48 795621
216 this number for now ide na WhatsApp ịkpọ ya ọ ga-agakwa mana WhatsApp ka anyị jigoro ya aga ide na WhatsApp ihe ị ga-ede bụ gịnị na ị chọrọ ịjoin make sure na idere maka ide ha ya will not respond you mụnwa bịa ga na handle the WhatsApp now mụnwa ga handle ya until I enweta 5 people from every 5 states both home and abroad 5 people ise 5 people from every 5 states in Igbo land both home and abroad immediately I nwetazuru ya anyị set the structure new structure ka anyị ga-esi wee use we take care of Igbo national affairs. Ndị ga-sponsor movement ya ga-abụkwa ndị a na-ekwu okwu ndị ga-ewepụta structure ga-abụkwa ndị a ndị na-ekwu okwu mana ọ bụrụ na structure of Obinwanne Foundation Obinwanne Ndị Igbo etigoro etinye dị mma anya karịa on with it ka m wee gosi unu ka esi achị ọchịchị na ka esi eme ndu mụ na achọrọ ya m ga-anọkwa na this place ụna na-ayọ m biko in future I am not saying something that I don't know. Na Chukwu kechara anyị kere anyị kee ka o si wee ka aka oyibo wee nye ya mmiri ọ ga-anwụ ịma na onye ọbụla nọ n'eluigwe n'ụwa ga-ama that na Chukwu kere ụwa kere onye ọbụla n'ụdị nke ya so ọhịa ọ chọrọ ka e bụrụ ka ya abụ ọ sị that na nke aka ya abụ wee mara ihe ga-abụ ịmana iwu n'ibego so ama m ife m ga-abụ marakwana ife mbụ mara pawa m nwere n'ụwa so a na-eji meji wee nya isi meji emegide mmadụ ya ka m ji wee dị free to everybody ịmana ndị ahụ na-asụ unu ndị a na-eme ka ị kọntaktị ha fịa arụ ndị a na-ana unu fọm na anụ na ego bifo unu abata ịmana onye ma bụ ndị unu na like ndị na-egwu unu wayo ka unu wee nwee ihe unu ga-eji wee gba ha mgba na ọ bụrụ na ha zuzube future maka ọ trap beta ama m odo states beta agwa m unu agaghị m awụ ọkụ wit ndị 419 ama awụ ọkụkwa wit ego mbute ama awụ ọkụkwa wit ndị ahụ niile na-emebi iwu ndị Igbo n'ụwa niile agaghị m awụ ọkụ wit you jidekwa ego gị jidekwa ihe niile ị nwere ọ bụrụ ego ka na-achị na-achọ ọ bụ ndị nwere obi nwanne ndị ọ ga-aba anyị na-ekwu okwu ọ bụrụ na ihe anyị kwuru tata ka anyị ga-ekwu echi ya anyị kwuru echi ka anyị ga-ekwu nwanne echi ya anyị kwuru na eke ka anyị ga-ekwu n'orie ka anyị ga-ekwu na afọ ka anyị ga-ekwu na nkwọ ka anyị ga-ekwu na ihe niile Igbo ji wee dị ebube maka na ọ da-adị mma nwanne ekwuche tata ruo echi okwugharịbakwa n'iru nwanne ya onye na-ebute ọgụ na mgba so anyị achọrọ ya so na aga m like na ọ bụ na ịchatị ya this WhatsApp from today ịma that na maka tata bụ ụbọchị Nkwọ nji echeta nne m ya ka m ji achọ ka m bido n'ụbọchị tata bụ ụbọchị Nkwọ wee declare this thing na social media everyday ga na-abịa na agwa unu ka o esi wee na-adị ihe anyị na-eme na next step anyị dịka anyị na-achọkwa state election of Obinwanne Ndị Igbo Global Cultural Movement Foundation meeting anyị ga-eme wee steeti ga-abụ on tomorrow ka anyị ga-eme the meeting after ka anyị mechara the meeting tomorrow then anyị bido wee wepụta information ma flyer ma everything ka oge si wee dị ka ịfụbazie ndị ahụ niile bụ ndị na-eme ka Obinwanne na-aga aga ị ga-emecha fụba ha ma ndị ochie ma ndị ọfụrụ we are calling all of you to come back so that we will start where we stop. Before I submit Obinwanne to all of you, I will do what they call accountability. Accountability bụ ịkọwa ka isi wee na ndị mmadụ ego na ndị Igbo ego ka ihe iji ego ndị Igbo wee mee and after everything kedu ebe idobere ndị Igbo with ihe iji ndị Igbo wee mee n'Obinwanne. I challenge all the organization of Ndi Igbo worldwide. Nobody can render accountability in publicly like Obinwanne Ndi Igbo Global. It's not possible because na ihe unu ji egbu ndị be anyị bụ ego afọ ego achọ ka egbuo ndị mmadụ ị na-achị ọchịchị mara ihe na-akpọ accountability ọ bụrụ na-asụ ya n'oyibo na-akpọ ya maka na ọ bụ ife ka anyị ga-eji wee gbaa ndị ọchịchị anyị mgba maka na Obinwanne zuru ezu nna ala Igbo chịrị ọrụ with gọọmenti m ga-agwa ya si ya go and learn from Obinwanne Foundation worldwide go and learn for Obinwanne Limited Liability Company go and learn from Obinwanne Ndi Igbo Global Cultural Movement Foundation because we are going to put our mouth in everything concerned Igbo race. Onya ki jiwe madat na nwoke tonitecha ocheribie. Oko si adi governor enweghị right karịa m n'ala Igbo. No senator nwere right karịa m n'ala Igbo. Unu ga-afụ ka esi moles na ha ma bịazi obodo oyibo ọzọ because Obinwanne Ndi Igbo Global Cultural Movement Foundation must make sure that we are going to hold all the governors, senators accountability. If they come in abroad, we will chase them back home or let them do the needful. We are going to follow the same court rules and regulations of Nigeria to still deal with them. So I need the we know what they are doing. We'll fight them with their law. We'll fight them with our culture and tradition. Tradition. Don't worry for what I'm trying to do. You need to join here. Derem na what's up? Kainchari ne make the move. Makanas na egwonye maba ona ha kankia. Nya be ja sige na ndị ba na-ekwu okwu sige na oke ya da aka nka na-egwu ọma agba o nwere ihe o ji ekwu dokwu ahụ anyị na-enwe ite
ọgbanyụsi ọkụ niile. Obere nsị onye na-emebi ike. Don't try somebody that you don't know how he prepared. Ekene m unu bụ ndị Igbo ndị ọma na-ege m ntị wee na-asị dịka anyị na-aba n'iru na-aga n'iru ugbu a eji m tu topic wee bịa tata ịma ndị TikTok. Ana m ekelekwa ndị TikTok very well maka ọnụ nwa bụzi ndị nwe m, ha bụzie ndị Facebook and ndị YouTube bụ ndị okpo na-eme na ha ma ife. Iro na Facebook anyị yeah, there about 200 and something thousand followers, but all of them ihe niile na ebe a bụcha ndị na-ekpu anya spiders. Mana I believe no nkwara ndị na-anọkọtakwa kọmentị ya mana TikTok kwuru China nọ, so anyị burugo m bịa TikTok ebe a bụ ihe dị m mkpa. Ndị Facebook like ha bata TikTok ka anyị nọzi ebe a nọ ebe a ka m believe ịbịa na-afụ gị anya na-afụ m anya ịghọtago nkwucha anyị bịazie ekwu okwu anọ ya ka m ji agwa unu onye ọbụla jebezie na dipatmenti Chineke kpọrọ ya ka oje ozi. Obinwanne ka Chukwu si m wee rụọ ọrụ Igbo ọrụ, so Obinwanne ka m ji arụrụ ha ọrụ. Anyị mee ọ dị registered, ọ dị official, so mụ nwee ịbịazi na-eso na-akọ ọnụ ndị enweghị future, ndị enweghị registration of ife ha na-eme, ndị adịghị recognized by the government of the world. Ife ọnọ na-akpali onwe m, ife ọ na-eleti onwe m down. Many of you people na-agwa m sị na m akarịgokwana nke a karịa nke a. Sị unu na ọ na-abụ ihe ọjọọ na mmadụ na-wetụrụ onwe ya ka ụmụnne ya wee ghọta ya. Ndị na-aza prọfesọ maka ife ha bụ n'isi. I am already prọfesọ mana ewere m ya by certificate, ewere m ya by ebumpụta ụwa. Before gị nwa na-abịa na social bịa here, onye Igbo ọbụla no matter prọfesọ, no matter however you think about, enwere ihe ga-eji wee ka m wee ma ihe n'ụwa na-abụrụ nke ahụ ka m wee bụ ụzọ wee fụ ọkụ ụwa dị. Enweriri nke njika gị nwee nke ijika m. Ọ bụgo na ike m n'ihe niile ma aka m na media department nji wee na-arụrụ Igbo ọrụ ma nka m dị because echekigo m na social media niile kedu media dị powerful, dị organized and dị dictated n'ihe a na-eme agbata Igbo culture karịrị Obinwannem Ndi Igbo. Go and type it in Google. Google have already showed me, and ndị mmadụ na-ewetakwara m ihe Google na-ekwulisi ma ọ bụrụkwa m I swear ọkwa people mmemme m ji wee mata sef enwego m recognition in Google na ịtaịpụ Obinwannem Ndi Igbo Nigeria Obinwannem Nigeria Limited agwakwa gị onye mbụ. Type Okechukwu Ugwu agwaghị onye mbụ. Type Obinwannem Ndi Igbo agwaghị onye mbụ. Obinwannem Company agwaghị onye mbụ. Ụmụ Igbo agwaghị onye mbụ. Eke Orie Afọ Nkwo agwaghị onye mbụ. So I have been working on this documentation, reconciliation, restoration of Igbo culture and tradition. That is what they know me for. So esoghị m na ndị na-enweghị future. Enwere m future, and my future have been given by me, by Chukwu Okike Abiama, not anybody. Not my mother, not my father, not anybody. Because aga m agwa ụwa niile, mama m akụzighoro m ihe ma today, papa m akụzighoro m ihe ma today, mana ọ gbara ha ka m ji arụ ọrụ ya ka m ji enye ha credit. So ihe ma today, I learn it by myself. Government of Nigeria did not educate me. Government of the whole world did not educate me. The one na-aga with them, ọmụ ji ego m akwụ ya. I paid. I have evidence of paying and doing what I'm doing with them. Nigeria nyere m free education. Even ma ndị njem na nkefa ka ha nye m free education, ka nsa avọ ha ka ha nye m free education, they could not give me. So my life have become intimidation. They have been suppressing me. Mana mụ amaji ewekwuo ndị mmadụ ụgwọ. Ndị nọ n'Obinwannem na-eri m olu mugu, na-eri m ego m, na ndị mkpọta ka ha mee invest, ha rikọsi ego na squander ego ahụ na-etretizi m, pay us our money back. Pay us our money back. We will pay you that money back, but the damages and the castration, and we can stand the win at the court of the law. Because he married his sign before, but I know Obinwannem. I don't do anything I don't know. Now IPOB, I know how much I put there. I know how much time I spend there. But I will never go to Nenia and say, give me my money back. Or Nandi Kana, so you give me my money back. No. Others are doing it, but I will not do it. But if you do it to me, I will still show you what they call Obinwannem. Give you the money back. But after everything, I will still announce to the whole world how it happened and how it ended. Ka we na mudife. Makife ne mem kanja am go sinde mari here n'ụwa. Achọ m ime ka unu ma na onye ọbụla kwudoro n'eziokwu kwudosie n'eziokwu ike. Don't mind propaganda. Don't mind blackmailing. Don't mind it. At the end, Chukwu ga-anụrụ gị ọgụ. At the end, o nwere ike ọ bụrụ mgbe m ga-anwụ ka ife niile ahụ bụ ndị mere maji ife ga-ekerite. Enwere ike ọ bụrụ mgbe m ga-anwụ ka ife niile ahụ bụ ndị mere ihe ga-ebido nwụba. Enwere ike ọ bụrụ mgbe m ga-anwụ ka ife niile ahụ bụrụ m ebubo na afụfụ niile na-ata ka ndị Igbo dị mma. Both Biafra, both Nigeria, both ndị Igbo. They are still talking against me. They are still rumoring against me. They are still making me to have a problem with the government so that they will say, you see, but I will tell all of you that you people can never survive
because even Nigeria government cannot stand in front of me to talk anything. Tinubu cannot talk, Yoruba cannot talk, nobody can talk, because I have right to defend my kingdom. I have right to defend my territory. I have right to say what I'm saying, because in this world, there is freedom of speech. Nobody can stop what I have known before all of you. Nobody. My mother was intimidated. My family was intimidated. Even me was intimidated. In the kingdom of those that say that they're educated, don't try what you don't know. I'm a street guy. I have suffered. I have contributed in Nigeria economy. I have done a lot of things. And if anybody, even including freedom fighter leaders, anybody try me, I will bring you and your family down. I will never lie you. Evans, he does not know more than me. I swear. You can never know me. You can never know me until I die. Nobody in this world can never reveal my secret until I die. Abomonya Maji, Umakashi, Nkedina Soka. N'ime Enugu ala Igbo anyị na-ekwu okwu ka ọ dịkwa m ọzọ. Anọ m na Hamburg, Germany. Jungerstrasse 20, Hamburg. Come there, bring your police, bring your army, bring your threat, bring it. I told you the same when I was in South Korea, when I was in Ukraine, when I was in Denmark, when I was in Poland, when I was in Netherlands. I don't hide my identity, because I will destroy all of you when you don't know it. You are scammers. You are drug dealers. I don't deal with all of you. I know what my father sent me to do in this world. I don't have anything to spend for you. What I need from you, do good and let us live in harmony. We don't want to live in agony. We want to live like brothers and sisters. We want to respect each other. You have your own destiny. I have my own destiny. Why are you threatening my own destiny? Why are you talking against my own destiny? Have I come to your own destiny? No. Don't try me, because even Loimok, even Trump, they cannot stop what I'm doing, because they have one head, they have one brain. They can never intimidate me because of useless Oxford, because of useless Cambridge. We have a history before them. We have what they call structure of a family before them. Religion can never change my mindset. Nothing can change who I am. I am who I am. Nkwo no hensuka, katakpa nsuka, ikejokwa. Anu anagba Igbo na-atari n'ime ime ọhịa ndị Igbo na-agba ọsọ n'ụwa, because unu na-agba ọsọ eziokwu, unu gbaga ọsọ eziokwu, unu gbaga ọsọ ezi omume. You people think that you can use social media to destroy the Igbo race. No, it's not possible. Very, very soon, you will see people who know history, who can be speaking. That is when they're speaking. Even Trump cannot say anything. When I bring my Arnold on my platform, he shot making noise. When I talk to him finish, he begin to talk to all of you that is even don't know left and right. When I talk to him, when I give him my speech, when I told him my stand, when I told him I'm a cultural and traditional protection and restoration, and no kingdom in this world, Berina Tour, Berina Conference, anything, all those things you people do in a body accord can never, ever change what I am doing. I joined in Anglican because I thought he know what he's talking on social media. Don't try me, because education cannot make me to prove who I am in all over the world. Go and try. I am in Germany. That is where I told my mother I'm coming. Germany is not trying to do me in documents. If you don't like, make another contact them. Tell them whatever you want to tell them, but I will tell them, I will prove them by my work, by my attitude. That is what I wish to prove the whole. Oh, madu baronwe yoko. Ako madu baronwe yoko ka Biafra webia. Onyocha buru fuel boy. Or do you think that now somebody like me, Buzi, onye jimakia we madu jimakia we cannot do more than what that person do? I am a sacrifice person. I sacrifice unsacrificable. I am that people they call no retreat, no surrender. Consistent is the key to the winner of the evils all over the world. When you want to talk to somebody, make sure you research, or you both say research. You can just say Jukwese. I created Obinwannem Foundation worldwide. Register it in the Ukraine that is having war right now. I know what I did. Immediately I come out from South Korea, I know what I did. I know people I'm going to fight. I know. And I have documents, stamp, everything waiting for anybody. I will release a statement that's going to shock all of you. Anything but Ndi Igbo, I will apologize in a way that is when I'm start doing with the international community, so that you will not say, Onye Igbo na-egbu Onye Igbo.
Onye Igbo na onye Igbo mgba. Onye Igbo na report onye Igbo. Don't begin to talk like that. When I begin to arrest all of you all over the world, don't begin to talk about that. How you make money must be revealed to the public. That is why I register Obinwannem Limited Liability Company Media. I know what I'm telling you, because all of you that using Igbo race, Igbo culture and tradition to making a propaganda, to making a caricature on social media, I will stop all of you. Are we going to stop all of you? You are going to understand why white people become supremacy in this life. And I will never ever be against them. But whenever they come into our own culture, I will be against them. My culture is my pride. My culture is my life. Kill me and kill my culture. That is who I am. Don't think I don't know what I did in IPOB. Don't think I don't know what I did in Biafra struggle. Nnamdi Kanu knows it. Simon Ekpa knows it. Uwazirike knows it. They know me. They know everything. They cannot talk about me. Then they can never mention my name because I hold Ejimogun for when Genoa. They don't know me. And I don't have a time to explain you nonsense. Join Obinwannem Foundation if you like. Join Obinwannem Ndi Igbo if you like. It's not by force. It's never going to be by force. I'm not going to beg you. But I know that if you Igbo Demma, Kali Igbo Demma, Nketa Kankechi, join Obinwannem Ndi Igbo Global Cultural Movement Foundation. In course, whether we are going to restore every culture of Ndi Igbo Global. Otu a esi wee mara ndị China n'ụwa niile na-respect onwe ha through their culture. Ohi Obinwannem Ndi Igbo chọrọ. Ohi Okechukwu Ugwu na-achọ through Obinwannem. Maka na ọ bụghị anyị amaji iwe n'ọgụ wee dozie ebe anyị. Obinwannem. Anyị amaji iwe n'ọgụ. Ihe be n'abalị ka anyị were onye ọbụla batara na that WhatsApp, automatically I will never think about ihe ọbụla mere for the past. It's not possible. Ọ bụrụ na izuru ori before, it's not my business again. Gị na chi gị then. Ọ bụrụ na igwuru wayo na gị na chi gị, mana ịbata n'obi nwa, you will never do it. That is the contract and agreement I signed with the United Nations. And I don't want to make you to feel or to think that is maybe I'm joking on social media. I'm not joking. I know the agreement I signed with the Red Cross when I went to Denmark. I will let all of you to know that unu jaku na-eme biala Igbo. Mana mu nwa mankwe. The foundation of Obi. Unu chogodu na abata n'obi nwanne disasịa send ụmụ kịrịkịrị anụmanụ na-abịa n'obi nwanne. Unu chọkwu na send be ndị like ndị a niile bụ ụmụaka. Ọ bụla m chọrọ ibu aka ebusisigo ha ncha niile. Who are they? Kende ha bụ. Ha da address ọfụma. A somebody bụ a transparency. A somebody do wholeness. A somebody you can never find two in the whole world. Not only Igbo land. I work with Africans. Any company I work in my life, I must make sure that they know me, know my village. Go and ask. Anything will happen to me. You chenamu wabonye nzuzo. Ejumu esomu ohia wejo obodo Igbo. Esomu miri wejo obodo Igbo. Ejem obodo Igbo ko ejere go akwụkwọ because I lack educational experience. That is why my mother forced me try everything to make sure that now somebody educate me. But now, no, they disappoint me. If I go to the family, I will buy all of them, all my right. And or betray a kahabo. Man again, because now Obinwannem. Obinwannem can wear. Ufara si mu kuro Obinwannem. Mgbe geji mana nwere Obinwannem we ka kana bodogo no aka. Ana agwa ihe ni na hikuru. Agwacha ihe ni na hikuru ma that na Boko Haram is a child play. To all of you. Because mgbe unu na-epush ndị a ha na-agwa unu agwa unu ha epush ndị Igbo. I believe in ndị Igbo. I believe that ọbụrụ ndị Igbo niile dị arụ. I believe na ọbụrụ ndị Igbo niile bụ ihe na-eme ihe ọjọọ. Mana ndị a na-eme ihe ọjọọ bụ ndị Igbo. Anyị nwa bụ ụmụ Igbo chọrọ ịkwụsị gị ka ịkwụsị ime ihe ọjọọ ahụ. Wepụ aka enwe n'ofe tupu ọwa aka mmadụ. I don't threat. I give a promise. From the streets of Hamburg, across the deep blue sea, a message for the children, for you and for me. Obinwannem is calling, can you hear the sound? The roots of our fathers are being found. We know they forget where we come from. The strength of a lion, the beat of the drum. We achieve restoring the culture, that's what we believe. From the Ordinala to the Azusu we speak, lifting the fallen, helping the weak. Obinwannem worldwide.
the movement is here. Igbo global. Raise your head high, raise your head high. Our men will never, ever die, ever die. It's more than a page, it's a spiritual loan. No matter how far in this world you roam, we're bringing back the wisdom, the tradition, the grace, putting the smile back on the Igbo face. A high energy. Please. Obinwannem Ndi Igbo. In every land. Protect the culture. It's in our hands. Follow the light, follow the way. Obinwannem is leading the day. Keep the fire burning, keep the language strong. This is where we all belong. Again, you phase out with a final celebration. Obinwannem Global Radio, promoting the culture and traditions of Igbo nation. Igbo mụrụ nze m ọzọ ekelekwa m unu. Ana m asị nke onye chiri ya zere, anyị anachitekwa n'ọzọ, anyị anachitekwa ọzọ. Nke a bụ agba Igbo ka anyị nọ n'ime ya. Ọ bụrụ na ị na-esonyere anyị ọfụrụ ọfọ ka anyị chọrọ ịgụ ka anyị bidozie na ya bụ ife anyị ji maka ya bịa, maka na nkọwa ka eji ahụ nwanne n'anya. So achọrọ m ka nsende o nwere announcement na-edere ka nye. Anyị nwere 2 announcement na-ewenara anyị iwe. Echere m na ọ dịbụ n'ebe m mere expect. Okay. Yeah. Okay. Dịka unu si wee mara ndị TikTok unu ga-echere, aga m anabata onye ọbụla very soon. So tata bụ ụbọchị Nkwo Ikuku. Unu n'anya unu fụ na nna anyị Nnabike gọrọ ọfọ. Mana ọ gọrọ ọfọ gọrọ o sokwa n'ihe a na-eme, mana asị nwa Igbo asị na a na-aga ọfọ na-agụkwasị n'ịnụ ọfọ, onye ka ya asị ka ọfọ soro ibe ere, mana m ekwuru nke m ka o si kwesị dị. Ọ naghị adịkwa m ka gọrọ ọfọ. Ị na-anya fụ na eji m obi m niile na akwara m niile wee kwuo okwu m kwuru in some minutes now. Ihe eji wee na-asa ndị like that, onwekwe onye na-esere m na ya, onwekwe onye mkpọrọ asị o. Mana onye ọbụla bidoro kpọba m afa right now, I will deal with you. Ihe niile mere from 2013 is emewego m ka ọ bụrụ anwụnta, ma ndị kọjọrọ ma ndị blackmail m, ewego m ọ bụrụ anwụnta. I will not talk bad on you. O nwere secretary Obinwannem edego leta ma publish ma nke edere ndị Igbo, ma nke edere nwanne nọ na France. Nwere onye nji ụgwọ, onye na-emejọ, onwekwara onye nkwujọrọ. I was thinking that na anyị na-eme ka ọ bụrụ ofu ihe, mana onwe ndị ji m wee na-egwu egwu. Na anyị nwere ike iji ndị ọzọ gwuo egwu ma ihe eji Obinwannem, maka ana m anọchitere ọra. Onye na-anọchitere ọra kwesịrị ịdị respected, maka na many of you people che that na iwere onye dịka nna dịka Amosa ma ọ bụ na-agwa m ekwu ndị mmadụ ahụ gị n'anya. I will deal with you. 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 Ekwubeghị m okwu before m emezube. Ya echeki ya ọfụma. Ya echeki ama m ihe m mara, ama m ihe m karịrị. Adị m aga n'ụjọ, adị m eziru m ezo. Ana m ekwu ka m si wee ghọta ụwa. Chukwu okike abịa ma nke kere n'igwe kee n'ụwa mana onwe onye ekerie. Chukwu anyị na-ekwu okwu bụ Chukwu omemgbe o nyere dibịa. Chukwu omemgbe o nyere pastọ.
Chukwu ome mgbe o nyere nne na nna, Chukwu ome mgbe o nyere ihe niile o kere eke n'ụwa na onye nwa bụ onye mbido na onye njedebe. Chukwu ome mgbe o nyere bishọp, Chukwu ome mgbe o nyere popu, amara m popu nke unu ji agarịrị na. Chukwu ome mgbe o nyere ndị gọvanọs, Chukwu ome mgbe o nyere ndị sinetọs, Chukwu ome mgbe o nyere ihe niile na-eme n'ụwa nke ọbụla fịabalị arụ na onye nwa bụ onye na-emekwa ya ka ọ dịrị gị mfe site n'aka ụmụ ya bụkwa onye kere n'ụwa dịka o si kee mụ na gị. Onye bụ Chukwu anyị na-ekwu okwu ya. Chi nke ukwuu, ị nwere chi, enwe m chi. Onye bụ oke chi ukwu, oke chi ukwu, ọmụnwa oke chi ukwu, maka na Igbo na-akpọkọta ya ọnụ ya ka o ji na-agbagori ndị na-agụ n'Oxford. All isi ndị Igbo gụrụ Oxford and Cambridge is animal. They don't know anything. Professor nwụrụ anwụ. You have to clarify and educate and integrate your people. Ọ bụrụ ndị ọcha ị na-akpọkwa afọ ọjọọ ga-abịa integrate your people. If you know that you have known more than ndị ọcha, use it to your people. Open yourself, sacrifice yourself, come out publicly, declare who you are, declare what you can do to fight the enemy. Ọ bụrụ every time were ndị ọcha wee na-akọjisi ndị ọcha ntị na social media. Ndị ọcha create unu social media. Ndị ọcha bịa na be unu mere unu ihe dị iche iche nke unu ji eri uru ya today. Almost everything you use today bụ ndị ọcha nwe. You see they talk about whatever they did to you. No, they did not do anything. You are the one that do yourself. Because ọ bụrụ sọnsọ unu maka ndị ọcha bịa na befa wee sị ka ha reason together. Enwe ndị ọcha jiri na India mechasị ka ha naba ha gburu India, ha na-anụsị India ọgụ today. Ọ unu nwa bụ ndị ori, ndị omekome, claiming that you are a professor, claiming that you are a educated person, claiming that you go to Oxford, claiming that you go to Cambridge. But unu nwa bụ ndị ahụ bụ ndị ọcha ji unu eme business na ndụ ụmụ unu na ihe ndị nna nna unu dobere. Unu abịazi na social media. That is why when you come to my platform, you begin to speak English nwụrụ anwụ. Maybe onye Igbo. Ị na-asụrụ m pre ịzụrụ m n'akwụkwọ. Government of Nigeria ọsụrụ m n'akwụkwọ. O nwere ebe ị mepere free education ị ga-asị m jee gụọ ka m na gị wee bụrụ one n'ihe na-asụ pre. Ọ bụ ihe niile nọ n'ala Igbo ma akwụkwọ? Ọ bụ ihe niile nọ n'ala Igbo gụrụ akwụkwọ? Why are you people using English language to address our people all over the world? Enwere platform ị ga-abịa bata ewere Igbo na nkọwa maọbụ English Igbo na-eme ka ndị nọ n'ụlọ ma ndị nọ n'ama wee na-amata exactly ihe na-eme n'ụwa. Unu mere ka ọ fịaba ha arụ emere asị let us use English ndị ihe a na-eme abụrụ so only English Igbo ọ gbasagha m na ahụ nyebenu ndị ọzọ aka na ahụ ọka mma na mma jee nyebenu ndị ọzọ aka mụ nwa achọghị ya. Adị m enyere Ikwere aka, adị m enyere Igba nke aka, adị m enyere Ishekiri aka, adị m enyere Uroba aka, adị m enyere Anam aka, ana m enyere ha aka. Ọ ha ga-eji aka ha nyere onwe ha aka. It is otu anyị na-ekwu okwu ha kwubekwa na befa maka na mmeji maka na mana ha anụ Ikwere ma Igba nke ma Ishekiri wee jizie maka ya sụba English. Ọ dịrọ possible ma ji wee change my mind. O nwere asụsụ dị n'Igbo ọ dịrọ na English, so ka ị ka ga-esi kọwa nke ahụ n'oruo. So onye ọbụla jee na nke nna ya nyere sụba. Even Igbo anyị na-asụ ka asụkwa na ọ bụrụkwa asụsụ Igbo ka ọ bụ. Ụfọdụ sị na ọ bụrụkwa ihe abụ asụsụ Igbo nke a bụrụkwa ihe niile na confusion ka dị n'isi unu niile. So anyị achọrọ ka anyị dị confused ka anyị weregodo nke fọrọ n'aka anyị wee gaba. That is why nji si na ihe ọbụla na-eme bụ nke mma anya ka m na-eme. Esi na nke m na-eme na ọ bụrụ otu a ka ọ dị ị nwere ike ịbịa debate ma ana m anabata debate mana debate ọ bụla ị ga-anabata ị ga-eji onwe gị wee na-eme debate ma ọ jiri nna gị mee debate ma ọ jiri nne gị mee debate ma ọ jiri ụmụnna gị mee debate ma ọ jiri ụmụada obodo gị mee debate ma ọ jiri ụmụ agbọghọbịa na ikorobịa obodo gị mee debate. Ejikwana Nnamdi Kanu, ejikwana Simon Ekpa, ejikwana Ụwazirike maọbụ Ojukwu mere m debate. Were nna gị mere m debate. Otu isi abịa iche ịgụ Bible sị n'akwụkwọ nke mbụ Samuel sị now that is what I want you to be using your father and your mother to be coming to my platform. Abịa na ewere ihe ndị arụrụ a na-abịa iwere ihe ndị na-amarọ kunu si bute bịa history na-amarọ mgbe o mere ihe unu abịa were na-divide the mindset of ụmụ Chineke. Anya chọrọ ya ego akwụkwọ jekwuru ndị ọcha ka gị na ha kpaba. Enwere international television, enwere national television, nke a kịta na-abụ Igbo television. Ebe a ka m na-agba mbọ fụ na ndị ahụ dị ka mụ, ndị ọdọ dị ka mụ, let us move and take our own right in our land. Anyị nwere ihe anyị ejego gụọ akwụkwọ. Ndị itibọdịba agụgụ akwụkwọ na obere nke anyị gụtara anyị ga-eji atịa like Putin. Ndị iziga anyị gụtara anyị ga-eji atịa like Pichong nke governor of president of Korea, the Northern Korea. Anyị ga-ejikwa emekwa ka ndị China.
anyị ga-eji emekwa ka ndị Korea ndị anaghị asụ English bet na ihe a na-eme na befa yetago so ekwekwana maka ndị ụmụ unu na-agụrụ prọfesọ gụchara Oxford gụọ Cambridge ndị a na-egwukwa ndị arụrụ ala ndị a na-egwukwa illiterate n'ime ndụ ha tọnụọ ihe ha na-agwa illiterate tọnụọ ya na-abụ illiterate ha maka ọnwụ be nna ha ha ma ju 1 minute wee kwuo okwu ka nna ha si ekwu okwu ọ na-abịa ha ka m na ha ga-ekwuba okwu ha gụọ akwụkwọ ha gụrụ ya ndị ọcha they educate themselves for ndị ọcha they are slave of ndị ọcha anyị agaghị dị ka ha so platform a bụ ebe ahụ ndị ahụ agụrụ akwụkwọ bịanụ batanụ n'ihe a na-eme bịanụ ka anyị yikọ ọnụ ndị a na-agba ọkada na-eme intimidation n'ala Igbo bịa bata n'obi nwanne ndị agha bụ na-agba taizi na-eme intimidation bata n'obi nwanne ndị agha bụ ndị na-agba bọyị anaghị asetụrụ gị bata n'obi nwanne ndị agha na-abụ ọbụdụ na akpọta gas made na-ekwecha ndị famịlị gị nkwa na-aga azụgụ n'akwụkwọ akpọta gị wee na-akụgụ ihe tinka akụrụpan bata n'obi nwanne ọ bụ na ifesigo this kind thing before mana nọọsụ na ya bata n'obi nwanne nọ ihe na-agwa gị bụ ihe mfesigoro ka m na-akọgasị ihe ndị a ihe niile na-akọ bụ ihe mfesi and I will fight them before I die. Ọ bụ na onwego ihe gị na ọgaranya emekọ gị ihe orie ego gị na-eme gị intimidation bata n'obi nwanne. They will never ever overtake me. They will never. With the kind radical cabal or cultism they are in the world, they can never defeat us. I promise you with my blood. They can never. They are too local in spiritually. They are too local in physical. That is why I don't want to have Bafa public. If Batano be one, I have Bafa, Kefu Kisa Bafa. I don't want nega Bafa. I don't want nega nyegi hen namunyerem. Any organization and nego, emegi Chineke nyere for free. I na ha brofu. Amamihe ma chọrọ ịga ịdashi ge free. Ahịa m matara n'ụwa chọrọ ịdashi onye Igbo as far as Igbo onye Igbo na-asụ Igbo. Aga m adashi ge free. Adashi m ndị IPOB ha were we blackmail ya. Adashi m ndị Biafran ha were blackmail ya. Adashi m ndị Obinwannem before ha were we blackmail ya. Onye mere somebody nọ n'Obinwannem nwere ike ịbịa sị na ya agaghị arụkọ with me. Na ihe ọbụla na-eme n'ala Igbo na ya ga-agba mbọ fụ na o mebiri ya. Nsogbu adịrọ onye Amesh. Ọga m na Lagos bụ onye Amesh ndị be ka ha bụ ikpọbagodie mana mgbe m deal with you m ga-anwụ gị ka oke si anwụ nchịcha aga m anwụrụ gị ị ga-amadat na unu nwa bụ ndị Anambra emego m ife too much mana ọkwa Anambra ahụ ka m ga na wee gosi na mụ bụ onye Anambra carry all of you I swear try me ịma na unu na-eme hypocrisy almost Anambarian unu na-eme hypocrisy. A lot of things are going to be against all of you. Una mafuzono. Anana me na be na meeting ebe unu na-eme n'ụwa niile. Otu unu na Hamburg mbe na be na-agwụ n'okwu. Enweghị unu ga-eme. Maka na orugo mgbe unu ga-eji wee gwa anyị anya bụkwari ndị Igbo wit unu nwa ka anya bụrụ. Nwanne bụrụ ego ka Igbo ji wee dị ebube na gbogbo. And na ya chọrọ ka anyị bido history anyị ga-eji na-eme ọ dịsị ka ya eme ka ya fight ba tribal war. I don't want it. I have been blocking it. Agwa m na ebe ihe a ga-ede bụ tribal war, state war, village war, and I don't want it. I had a many more state. I don't want it. I know that Ogabia. Didn't so be one a long time, manan me queer. Tribal war. Nyaka somebody got on my platform. Now, Jomo, Yenemedi, who told so. I can't take care of his Bernag. Take care of Bernag. Don't come and use it to blackmail a lot of things we are doing. If it's not IPOB in America, and they can America, Emeromunka, and engage will destroy your family. What I go? Obuhonye mi hoji were kodonyo obuna nini. That's why you respect everything I'm saying on IPOB. Or everything I'm saying in the Biafra struggle, or anything I'm saying in Nandikan or anybody or Simon, Mandani Nebundi Web to one, no zone Kahamado Bedi. Kedin Kine, maybe on social media, name blackmailing, name propaganda, maybe a platform in a rubbish. You may keep Pokomun Nagnon at that place, and not back when you see those now. You not talk rubbish, not blackmail those people that bring the effort. I'm going to Hemetrebedoni, Wezem, Hemetrebahadona, when I rubbish. You can't stand somebody like me in anywhere in the world, in a court of the law. No, you bogging in a sorrow, you can never defeat me. And don't want to can you can make drug dealing, can make 419. Don't try to intimidate. That's why you will have to IPA. But nobody against Nandi can arrest all of you anywhere you are in all over the world because when you see them but no I'm going to hijack IPOB, hijack a movement of Nandi can hijack a movement of Wazirike, hijack a movement of Simon. I will not talk to them. Just I give them from now to next year. Gabani ha Chineke na kerege. Ndị IPOB nyere m mandate to do Obinwannem Ndi Igbo. Nnamdi Kanu sign it. Ọ bụrụ ajọsọ mbide, ajọsọ mee ya. So ya ka ngeji ka respect kwa onwe m. Ka ọra bib na m kwọchara aka tiere ọkụkọ akị. Ọ na mụnwa na ụmụ jos jede emebikwa ihe m ji aka m ehibe. Maka na ha ma na mụnwa ma ihe na-eme. Ghọtago? Mana all of you bụ ndị na-aha jụ ese.
ịbịa na platform a ka m jụbazie gị maka Igbo nation can believe. Igbo nation can na-ekwu okwu. Igbo culture and tradition, that is only my priority. That is the reason I was created, to fight and to protect. Ndị agha na-emejọ with Igbo culture, we need to fight it. That is why we do every movement. Ndị agha na-agba na anụ nwaanyị na ego nnukwu ego, we need to change all those things. We need to stop all those things. But we need to have five people from every state in Igbo land. Every state in Igbo land, five people. Ka a na-enwe gị na ala Igbo, ka a na-enwe gị na obodo Igbo. Five people. Or if you need it, five people. Unu zuhana ofu village azuhana state azuhana one state abziega handruzi those ihe gbasara village ya niile. But ọ ga-abụ the constitution of Obinwannem Ndi Igbo Global Cultural Movement Foundation. Five people from every 5 states, both home and abroad. That is what I need. The other race, unu ga-ejiza aka unu take care of you. Five people aha bụ ndị anyị ga-agwa ife anyị ji wee biri. Ndị a ka m ga-agbara afọ ụwa. Ndị a ga-amada na Obinwannem nwere ife o ji wee na-eme ife ọ na-eme n'ụwa niile. And I promise you people, you will not regret it. Mana ọ bụ na ị na-eme ihe ọjọọ, nwanne ma na ịbata dị ihe ọjọọ ga ị ga-confess and ị ga-akwụsị ya because ị ga-enwe ike ịnwụ na that place. Ị nwere ike ịnwụ na that place. Ebere ka mere ndị nọ n'Obinwannem. Onweghị onye nwụrụ. Onweghị onye nwere ike nọ na WhatsApp Obinwannem nwụọ. Onwere ike n'ụwa. Ị nwere ike ka ị mara ihe nji ebube. Ị nwere ike nọ n'ime Obinwannem WhatsApp nwụọ dị. Ọ dịrọ possible. Since 4 years mụ na-eme onye nwụrụ asịna na rest in peace n'Obinwannem. Ọ dịrọ possible. Ọsọ nwanne m nwoke. And ihe mere ihe o sie n'aka. Ihe o metere ka o bu wee na-ana. Ana m ekwu n'azụ mmadụ. Na ife na-agwụ na n'ime m ichere m na family m, chere m na ụmụnna m, ụmụnne m, I will still bring you down. Ọ bụghị m bring my brother down. But onye nwa. Mgbe na-agwụ ya, na-agwụ ya maka Obinwannem Ndi Igbo. Mgbe ọ na-echetezi azụ n'Obinwannem Ndi Igbo. Ị ga-achị aka na abụ wee n'ọnụ. I tried my possible best. Akwụrụ m ndị dibịa ụgwọ. Kwụọ ha ụgwọ 500,000 onye uru ala. O nweghị ihe metere. Nchọma abịa gbarie gị isi, gbarie ụmụ gị n'isi. Because you failed the war. You failed the rules and regulations of the ancestor. You claim you can do, but you did not do. You eat my effort money. Ana m ebuntu, ana m eme wayo. Ana m arụ ọrụ ka ndị gọọmenti every month akwụọ m ụgwọ. You can't eat my money. You can't eat my money. But now onye nwa na nwa Obinwannem nwoke, onye asị m gbaghara gị. M gbaghara. And ọ bụrụ gị ka ọ sị m gbaghara na ụmụnne nwaanyị, maka ụmụnne nwaanyị dijere m that place. So because ụna amaghị onye unu na-emekọ. By this time ekwesịghị onye ahụ abụrụgo onye nwụrụ anwụ. Nghọtago, but na mụ na ụmụ ọ bụ maka ihe ụmụnne m gwara m. Then automatically my senior brother nke mere na Nsụka ama m ego na onye nke ahụ riri richakwa ya imenwe ihe ichi na ị ga-eme n'isi nwanne m ọnwụọ ibe na rubbish. By this time ekwesịghị ịbụ onye nwụrụ anwụ and enweghị onye ga-egbu n'ụwa ka Chukwu taa m ụta and I will never regret mgbe m egbu mmadụ. I will never regret mgbe m ga-efibe onye ọbụla bịa n'ụzọ m ị ga-anwụ anwụ. I don't forgive. I always say it in the public, in the whole world. I don't forgive. Ndị ọcha anaghị forgive him na ihe ọbụla na-eme. They know they forgive me. Ndị Igbo anaghị forgive him. So why am I going to forgive you when I'm going to show you that thing you are showing me? I will not forgive you. Jesus know they forgive. Ọbụna Jesus not forgive. Why would you work as a saying ngwa ahịa ndị mmadụ n'ime ụlọ? Nobody forgive. Take that forgiveness and wait from me. I don't forgive you. If you come to Obinwannem Foundation, make sure you respect the rules and regulations. Don't tell me that I'm arrogant, I'm this and that. Don't tell me that bullshit. When you respect the law, if you respect the law, there is not going to be long statement. Many of you people have joined many groups, many WhatsApp no one, and very soon they can swear. Immediately I found out people any WhatsApp group because who don't have baram. Mother no phone mother na-eju every time I publish nonsense. On social media, got a brain the table. Why can't you bring your own brain? Why can't you bring your own brain? Why can't you speak your mind? Why no mbige kuiwere mad? Why na mbe mad if mad kuiwere mad? Always because it's not mad kurie. Oh makunu China be fake freedom fighters, fake life. You cannot bring your opinion. You are going to go and use Okechukwu opinion to put. You are going to use another person's opinion to put. What is your own opinion? What is your own knowledge? If you don't have knowledge, join those who have knowledge to take you across the knowledge. You don't know anything. You begin to address public. You don't have contact. You begin to challenge people that have the contact. Social media. In a blackmail, in a comment nonsense. Akwa gumoberogo, ye attack bo Okechukwu, ye attack ba umunem, ye attack bu mune. Icheno working as ondo, icheno working in Yaraka. Chuku kereni gwen and we me onyo.
ịma Chukwu ịma ha Chukwu ya ka nji si na ọfọ niile na-aga n'ụbọchị taa na ihe niile kwuru n'ọnụ ana m asị ka Chukwu okabịa ma jiri aka ya wee nụọ ọgụ maka na mụnwa chọzi ka Chukwu gbube ndị ukwu gbube ndị nta na ọ ihe ọfọ na-akụ Igbo ugbu a ọfọ na-akụ bụ ọfọ ọnwụ ọfọ ndụ ya bụ ọfọ na-akụ na ana m akụgbu ọfọ Obinwanne mana Obinwanne ga-anọrọgodu one side ya ka nji wee kpọọ Obinwanne Ndị Igbo Global Cultural Movement Foundation movement anyị na-aba kịta bụ ọfọ ọnwụ ọfọ ndụ onye ọbụla mere anyị ga-ekpere gị gụọrọ gị ọfọ ọnwụ ị ga-anwụ anụ ụmụ generation gị na-ewe die otu aka ọ dị n'eluigwe otu aka ọ dị n'ụwa we not mercy for you again. We are not going to come in this social media to be making like as if they say we need a diplomatic way or this and that. No, ihe ga-emenya mebezie ọbara ga-agbanya bọbazie ọ ka mma inye ha bone to bone ka onye ọbụla respect Chineke kere n'ụwa because ọ bụrụ respect your father, respect your mother, respect your sister, respect your brother, respect your children, then even on my own you will not respect me. You will not respect my family. You will not give me my honor, my respect. Ị bịa were platform gị wee na-achọ m okwu ihe bụ nsogbu anyị bụ gọọmenti. I talk government as I like. Enwe m the right. Because echekibe gọọmenti bụ terrorists anyị nwe n'obodo. So why can't all of us to fight our government? Kedu ihe mere na ya manụsa our government ọgụ? Take our mandate from them. Why? Ọ bụ na social media ka ị na-agwa onye na-enweghị ụdị ihe oji eji ome egbe ji omume na-akọ because ị ga-akọnwu ị gaghị agwanwụkwa gọvanọ otu ahụ ị ma na nwụkwa na bunu je gwa ya otu ahụ unu nwa nọzi n'ala Igbo na-ekele m n'ụlọ chọrọ freedom mmadụ mere ikwe mkpete n'azụ ị nwekwa ike confront gọvanọ ị nwekwa ike confront senator ị nwekwa ike confront ya local government chairman ị nwere ike confront ya councilor ị nwere ike confront Igbo youth obodo gị ị nwere ike confront Igbo obodo gị ị nwere ike confront eze obodo gị na ịbịa na social media na talk nonsense about Igbo people ka anyị chere na we hate beze. No, I will go and work with ndị eze ahụ. I will go and work with ndị Igbo ahụ. I will go and work with that governors. I will go and work with that senators. I will go and work so that the same ways we work with the agitators, I will still work with these people home and abroad. Because ekwena can them change their destiny. Use your destiny and help others. Kachukwu gozi anyị n'ụbọchị taa bụ ụbọchị Nkwo Ikuku n'aha Chukwu okike abịama. Ise ya gazere onye ukwu gazere onye nta. Announcement anyị nwere taa bụ announcement na-abụ ka anyị nwere announcement na-atọ okay ebu atink ebu maka ndị na-amaghọ ebe m nọ bụ na Hamburg Germany ebe a ka m bi adịbezo omezo. Announcement bịara na tebụl Obinwanne Igbo TV n'ụbọchị tata bụ nzukọ ndị Igbo onye agha na nwanne ya nzukọ ndị Igbo onye agha na nwanne ya nzukọ ndị Igbo Hamburg EV onye agha na nwanne ya. Ndị a bụ ndị wetara anyị ọkwa dị oke mkpa na ezinụlọ Obinwanne nta akụkọ nke ụwa niile. Ha na-akọwa na ya bụ nzukọ ndị Igbo na Hamburg ga-enwe meeting ya bụ ọgbakọ nzukọ n'ụbọchị taa na-abịa abịa. Ya bụ ọgbakọ ga-abụ ihe nke ga-abụ na ọ ga-abụ n'elekere nke isii n'ụbọchị tata elekere nke isii na icheke na nke ndị akpọrọ ndị mebi nke klọk nke a na-agagide na-agazi na mamkwunu ga-esikwa ya mana 18 o'clock ya bụ 18 elekere. So ya bụrụ na ọ ga-abụkwa tata bụ deti ha deti tata bụ onye na-akpọkwa m ya ga m achọrọ hello Mazi. Ụtụtụ ọma. Ụtụtụ ọma Mazi. Ya gazikwara gị. Anọ m live amakọ m na-efo m na TikTok. Anọ m na live. Ị nọ live kịta? Ya aba m live TikTok ya anọ m ebe ahụ almost ebe ya wa now. Emeche m tete mkpọ. Okay na. Ka anyị kwado ọfụma ndị ọsị ka mkpọ gị na line. Okay. Ya ihe mkpata na ike ndị ọsọ ka m bụrụ ike ọ bụrụ ntete mma akpọchi gị, alright?
Okay, Nam. Okay, Udod. Yes. When atusabe me fa atusabe this ozi to every general WhatsApp atusabe even Obinwannem nyebe me because now I'm na agba na eche they need claim to have Obinwannem ihe ni na bo chaff. I don't call them anybody. They are hypocrisy everywhere. How like a poor I see gas mo go back. That is only thing you threat him. Or the government agba na eche onya mere oja don't matter surprise. How can I survive? I survive because I know what I'm doing. I know my job. I don't need you to help me. Na m chọkwana ka ndị Igbo dị mma ka na-eme by this time ekwesịrị inwe onye kwesịrị nnọrọ na life tụsasị ya but ha pụta ebe a ha ga-eri m rie m everywhere na-akwụ ụgwọ akatakpaga gbagbusi m niile itinye ha ego n'Obinwannem this time mana ọ bụrụ m bụ Okechukwu Ugwu nweghị nju na-eme unu like ala Igbo vụsịsị ya mana m ga-ejikwa ndị a chọrọ ka ala Igbo dị mma rụọ ọrụ mana unu cha niile kwefu unu cha niile so dịka nsi wee na-ekwu na-eme ka onye ọbụla mara na ụbọchị taata anyị na-ekwu maka nzukọ ndị Igbo na Hamburg. Nzukọ ndị Igbo wetara anyị ozi ka anyị gbasa ka ndị na-ebu ndị Igbo nọ na Hamburg ka onucha na-egba itebe taata bụ ụbọchị mkpụrụ ụbọchị 18 n'ọnwa anyị nọ n'ime ebe ọnwa Julaị ya bụ ọnwa Julaị bụ ọnwa asaa na ahụ anyị nọ n'ime ebe ahụ 2026 ọnya bụ ụbọchị ọ ga-anọ wee kpọtụọ ebe ọ ga-anọ wee kpọtụkwanụ bụ ebe ọ ga-anọ wee mmemme ọsọ ga-abụ na Freiheit Gojenbum ya bụ 46 Hamburg U-Bahn Honorenbahn dịka ọ bụ na ị nọ na Hamburg ya bụ ozi dịrị sọsọ ndị nọ na Hamburg so ndị nọ na Hamburg bụ ndị nọ na Hamburg ndị Igbo niile nọ na Hamburg ịbụ ndị Igbo nke si n'Igbo Imo ịbụ ndị Igbo si n'Igbo Abia ịbụ ndị Igbo si n'Igbo Ebonyi ịbụ ndị Igbo si n'Igbo Anambra ịbụ ndị Igbo si n'Igbo Enugu ndị Igbo niile asfasị bụ ndị Igbo imepere nzukọ ndị Igbo obodo gị imepere union steeti gị imepe ihe chịkọtara ihe niile ọnụ bụ nzukọ ndị Igbo ọha bụ general ọha na-ejikọ Igbo niile nọ na Hamburg asfasị bụ onye Igbo na-ekiri m na ọ na Hamburg ọ bụ ya own right ọ bụ iwu na ị ga-join this organization iwu ana ọ bụrụ ka ọ dịbụ before ka ọ ga-adị kịta Okechukwu Ugwu abata gaga m eje there today nonsense a niile ha mere before shall stop ha ga-achị anyị ka esi achị ha ga-achị anyị according to constitution ha nyechara anyị without that m ga-agba ha akwụkwọ na this Hamburg ọ ka m si eme mere m na South Korea so US m dị o nwere ihe nwere ike imenwu ka i change the culture and tradition of ndị Igbo anywhere ọ bụ na ịma ha achị ọchịchị rituo maka na a lot of people wetego message stories complain about nzukọ ndị Igbo Hamburg mụnwa na ụmụ jikwa anya m wee fụ ya ọ bụrụ na unu achọghị ikpokọ ndị Igbo shut this thing down unu ejizi n'afa ndị Igbo na-egwu wayo unu ejizi n'afa ndị Igbo na-eme caricature don't try it maka na ihe nji ekwe unu cha na-efolo m all of you na-efolo m abụrọkwa m nke na anọgo m obodo a 30 years 40 years nwaanyị bịa sụkwuo jekwa ka anyị jekwara ya court o bekwa ka anyị jere court ka m ga-akpọpụ all of you court unu zuzuo ezuzu ọ bụrọkwa nka na-akụ ọkpọ ọ bụrụ nka na-anụ ọgụ maka na agwago m unu agwadat na onye ọbụla ga-aha respect culture and tradition of ndị Igbo both Igbo Union both Igbo State all of you must respect Igbo culture and tradition must follow it must respect our own and our people that in our home all the very very important na agaghị create were afa ndị Igbo na-egwu wayo dịka ha si wee kwuo na m ga-agụpụta nka n'olu bekee they said there will be a general meeting in our general meeting hall nya bụ na ha ga-enwe ọgbakọ n'ebe ha na-enwebu ihe n'oge gara aga we the executive and PG are asking every registered members of this union to come to this Sunday's meeting because there will be an important issue to discuss. Which important issue? Bụ na nsogbu ha na-enwe na Hamburg nzukọ ndị Igbo shall be stopped, shall be negotiated. Onye ndị ọchịchị anaghị achị ọfụma, we ụmụ Igbo need to take them away, sack them, throw them away. Anyị ga ha na-anabata ya ndị Nigeria gọọmenti na-eme. This time unu ejizi na ndị Igbo egwu wayo. Ọ ihe mere ndị mmadụ bata na nzukọ ndị Igbo na-agba ọsọ ma ọ bata n'ebe ndị Igbo gbakọrọ ụwa na-agba ọsọ. Nya ka nji asụ 5 people from every 5 states join Obinwannem Ndi Igbo Global Cultural Movement Foundation
Our duty is to shut down any organization created in the name of Ndi Igbo, using it to destroy the image of Ndi Igbo, the dignity of Ndi Igbo. We shut it down or we change the administration. Join and you will see. Nwanne ọchịchị abụrụkwa n'ọnụ ka na-ekwu nwanne itekwa over power abụrụkwa n'ọnụ nwanne ada ejikwa ọnụ eti ya azụ n'ofe unu chọrọ ka unu mee ka ndị Igbo si mee gbogbo wee kọnka eji anụ afọ Igbo today nwanne wepụta ọbara gị na akwara gị niile. Let us destroy the enemy among us. Then ha gakwara n'iru wee kwuo sị, don't forget being absent in meetings for more than 3 consecutive times without good reasons. In our constitution, you are removing your membership. Please make it a point of duty to attend this Saturday's meeting. All very important, which is Namu we will attend this year because of nonsense for hammer and bem that are there. Imagine a general subuna the manner and we to go information from right source that natural choke mega the election. A mega the election came mega the bandit there can respect you because now with the hamana mu abrokwa right only sing where can wear organization of no right in we can read. Only netinyi will carry you. You know, go to Hamburg 20 years, it's not my business. You know, go 40 years, it's not my business. You can see respect your papa, your mama. You can see respect your papa. Can you happy be me finding I jimaka pona bani? Obuda no ni me respect the law. Ije na company na role respect the law company. Ije na government respect the law. Ije han office he no ko ezigbo man. Mani batana nzuko Ndi Igbo. Gibia were choki we mere personality. Onwe egi na na-eso okwu n'akụkụ we batana nzuko Ndi Igbo. Onwe onye gwara gị okwu n'akụkụ were batana nzuko Ndi Igbo. Chineke ga-akpụ na ọkụ na-echegharị. I swear. Yo sokwanu na-eme. Yo sokwanu na-eme. Ihe njikere Obinwannem Media maka ndị ụdị ka unu na-ezo n'okpuru cupboard na-arụsa Ndị Igbo. Ụzọ dị iche iche. We will come this time. So na Hamburg bịabazie unu chani na abụna na-akpọ m chọrọ join ebe Ndị Igbo na-eme bịaba maka na Obinwannem Foundation nọkwu under nzukọ Ndị Igbo. If you don't know ka mara ka o si adị. Obinwannem Foundation no under nzukọ Ndị Igbo. Obinwannem Ndi Igbo Global Cultural Movement Foundation no under nzukọ Ndị Igbo. Man, I will right to say and to speak our mind, freedom of speech, to make sure that organization go front. Maka nzukọ Ndị Igbo nnukwu organization ka ọ bụ. I don't disrespect them. But I disrespect the leadership. The same thing in IPOB. The same thing in Biafra struggle. The Ndi Igbo today, all over the world, bad leadership. We cannot fight our bad leadership. We talk. For us now, cannot be cause the problem. Cannot be cause the problem. Na muaga cause the problem. Muaga body that place. Oh ha. This is number one. Oh bobo. Don't run away from your responsibility. Don't run. Let us push. Let us remove all of them. In any way in European country, in any way in Asia, in any way in all parts of the world, come, let us fight the enemy in our leadership. They have crossed. They have used them. Don't call Fulani. Don't call anybody you don't know. Let us fight our enemies among us. So became the important now. They are too much. Ndị na-ebu drug na ndị na-ebu eme computer 419 onye bi na-ezuzugharị unu agaghị respect onwe unu. Everybody amụghị ha ka ha bụrụ ajọ mmadụ. Everybody amụrụ anyị ka anyị bụrụ ajọ mmadụ. We are people that are born to respect the law of culture, of tradition of every race. Amụrụ anyị ka anyị na-akwanyere iwu obodo ọbụla anyị jere ugwu. Amụrụ anyị ka anyị na-akwanye iwu obodo anyị ugwu. Amụghị anyị ka anyị bịa were iwu obodo anyị na-anụ ọgụ. Amụrụ anyị ka anyị bịa were ọchịchị na-achịgbu ụmụnne anyị. We are here to help each other. We are here to restore the mindset of our people back from Nigeria bondage. That is all of you have learned using it to take care of your family, which is not being able family today. Today, ndo kameregi hate your family. Today, ndo kameregi obu ni problem, they no go help you. Even otu akita mbatoro obodo, ndị kwesịrị enyemaka bụ nzukọ Ndị Igbo, ndị kwesịrị enyemaka bụ Enugu Union, but enyemaka drawn at that place, and we have to change it. Five people from every 5 states, home and abroad, and I will teach them what leadership is all about. I have led Ndi Igbo in abroad. I have led Ndi Igbo in many places in all over the world. I know what Ndi Igbo want. I know what Ndi Igbo is crying money for. I know what Ndi Igbo can do to restore peace and love into their life, home and abroad. I don't beg you to join me, but when you join, you must respect the law of anywhere you are. Maka ebido m n'oge bido kwaibara onwe m ugwu, kwaibara iwu Ndị Igbo ugwu. Ọbọta. So nke a bụ first announcement. Ka anyị gba na second announcement.
unu cha jupụtara na social media instead of na-ekwu ihe na-gbasara ndị Igbo ihe ga-enye ndị Igbo aka unu cha niile na-amaba na-eme ka unu so like ọ dịrị ọzọ otu a na this time ọ dịrị ọzọ otu a anụmandịkwa na otu again. Second announcement bụ nke na-eme n'ala Igbo ugbu a. Ụfọdụ ga-abatacha n'obi nwanne onye ọbụla efe enwe ezimefe onwe onye si ga-enwe n'efe o enwe ezimefe inwe efe pụọ n'ihe a na-eme na why did you there ikere onwe ga-agbụ pụọ there ekwube ndị nwere efe n'aka m nwee efe ezebe ndala olili ya ka anyị je TikTok ka anyị ọ dị ka ndị TikTok ya ndị TikTok anyị nwere datin na TikTok ka nchọkwa ya wepụta ndị TikTok anyị nwere na TikTok I believe ya onye nwere ihe na TikTok ndị TikTok at least anyị eti ego ya ka m bịa ka nchọtazi ebe ọ dị adị anyị wee nyezie the announcement maka ndị wetara announcement a bụ Igbo National Committee Igbo National Committee members so ha wetara ya and Igbo National Committee members ife ha na-ekwu maka ya bụ how to restore our dignity as Igbo worldwide ya ọha bụ ya wetara ozi ya and unu amarụgo ihe ha stand for unu amarụgo ihe ha stand for maka na kịta ya ọsọkwa gị na-emele n'ụwa ka anyị gụpụtakwa ka ha si wee dee ọkwa nke dị oke mkpa ewetakwara anyị n'obi anyị n'ụbọchị tata bụ ụbọchị Nkwo Ikuku ma bụrụkwa mkpụrụ ụbọchị 18 n'ọnwa Ịsaa nke anyị nọ n'ime n'ahụ abụ ahọ 2026 dịka unu si wee mara n'olu bekee bụ 18th July 2026 ya bụrụ na ọ bụrụ na ị bụ onye nke nọ n'Ọnịcha ọ bụrụ na gị ma bụ onye nke nọ n'Ọnịcha gee ntị ọfụma ka ị mara ebe ị ga-eje wee fụ ndị ma ife a na-eme ndị a bụ ndị ma ihe na-eme na ndị mara ihe gbasara ndị Igbo o nwere nya bụ organization ha na-akpọ CRC nya bụ Chimefuna Research Center ndị nke a bụ ndị na-ekwu maka a home for Igbo historical studies ndị a bụ ndị na-akụzi maka ihe gbasara Igbo ihe ọ bụla ị chọrọ ịma n'ala Igbo ime ka ha mara ha ga-akọwara gị ya ma even ihe gbasara Biafra war ihe gbasara ihe niile mere ndị Igbo ji gbasasịa n'ụwa dịka ụkpaka ebe ndị Igbo niile nọ na mkparaba ụwa dị iche iche ma ndị nọ na Ghana ma ndị nọ na Kenya ma ndị nọ na Ethiopia ma ndị nọ na Uganda ndị Igbo gbasara n'ebe niile na ndị Igbo ka anyị na-ekwu ka anyị kpọtụchara ha onye ọbụla bụ onye hụrụ Igbo n'anya hụrụ ala Igbo n'anya hụrụ ihe ndị nna nna anyị mere Igbo ji wee dị ebube na ọ bụrụ na ịbụ onye ihe a na-adị mma bụ onye chọkwara ka a na-akwanyere ndị Igbo ugwu ịma na ikwesị ije n'ọnọdụ a na ọ bụrụ na ị nọ n'Ọnịcha ebe nya bụ ife ga-anọ wee mee ga-abụ na ebe ha kpọrọ Chimefuna Research Center 25 Ọka Road beside Mandlas Onitsha. Telefon ị ga-eji wee nwetafa na ọ bụrụ na ị chọrọ ịmarafa dịka isi ekiri m ugbu a na mba akwụkwọ ụwa niile telefon nọmba ị ga-eji nweta ha bụ +234 9045 773786 ka mkpọgharịa ya jiri nwayọọ kpọọ ya maka ndị nke isi ha anaghị ebunite ndị na-akpọ ọsịsọ ịkpọgharị ya ga-abụ +2 3 4 9 0 4 5 7 7 3 7 8 6 ndị ga-abụkwa n'isi ndị isiokwu ya bụ ọgbakọ ndị ga-abụ ndị nkụzi ọgbakọ ga-abụ Prọfesọ Chinedu Agbodike onye nwa bụ onye nke ga-eso wee kọwara unu ihe m ga-akọwa unu bụ tọpik fa onye ọbụla anwụ na ngwụ na nkwụ na-abịa onye ọzọ ga-esokwa wee kọwakwa ife na-eme na ya bụ ọgbakọ a ga-enwe n'ụbọchị taa n'Ọnịcha ga-abụ Dr. Echezona
obi agba ọsọ ọgụ ọ ga-anọkwa na ya onye ọzọ ga-anọkwa onye ịtọ ga-anọkwa na ya bụ mmemme a na-ekwu okwu ya bụ ebe a ga-ekwu maka ihe gbasara Igbo ga-abụkwa Chinechere m ọnụ bọgụ ọ ga-anọkwa ebe ahụ live and direct unu n'anya ya bụ ife abụrụgo ife ga-abụ ife ga-adịkpọkpọ maka ndị na-achọ histrị ndị Igbo maka ndị chọkwara ịma histrị ndị Igbo ka ịkaba ahụ wee jee ebe a. Topic ha ga-abụ remarking tradition in Igbo land onye bụ one of their agenda, history, symbolism and science and tradition. Ife a bụ ife ha ga-akpa nkata maka ya. So na ọ bụ na ije ebe ahụ nwekwezi ajụjụ ọzọ ị chọrọ ịjụ mebe ife na-agbagoju anya maka ihe gbasara ndị Igbo gị jezi ebe a ga-eju ọfa ọ ga-adịrị gị mma. Ha kpọkwara Ikoro 2020 Ikoro July 2026 edition. So unu ga-amazi ka o si wee dị and ha sikwara na ha ga-anọkwa na their Facebook ha ga-anọkwa na their Facebook ọ dịka Ikoro is a monthly program. Okay, ha na-akọkwa na ọ ga-abụ every month ka a ga na-eme wee na-akọwara ndị Igbo na direct ndị Igbo ka a ga-esi marakwa ụzọ be na ha hapụ ihe Facebook a ndị Facebook na-edeceive mmadụ too much. At least mmadụ eje na media na those places bifo nweta ndị na-agwa ka eziokwu ga-enyere gị aka ga-eme gị ka ị mara be nna gị marakwa ka be nna gị si wee dị ka ọ dị ọ ga-afịakwa ezigbo arụ maka ha agaghị agwa gị nke ahụ ga-aba agwasịa gị ma bịa na platfọm ha echi mana ọnya ka ha ji propaganda eriri onwe ha ego. Naijiria emegoro onye ọbụla wọzie onye ori ndị Facebook ya na-ezuzu bụ ori Facebook. Ị bịa na Facebook were ikpughe ike nna gị ikpughe ike nne gị ikpughe ike nna gị iwe wee mezie gịnị iwe nweta ego. Ụfọdụ jizi anụ ahụ ha wee na-akpa ego. Ụmụ nwaanyị na-ekpughesi ala ha ndị na-ekpughesi ukwu ha ndị na-agba egwu ndị na-emezu ka ukwu ha na-adị otu a ịghọtago ha na-emegharịzi efu ha na-eme ka mama ịwọta mgbe anyị na-eje ụka mgbe ahụ anyị na-eje ụka Kraịst ndị ụka Kraịst na-emezina ka mama ịwọta ị na-eme ka mama ịwọta ya mgbe amoosu ebu winchi na-eke na-eme ka winchi bụ ihe juzuru Facebook na Christian ihe anyị nwezi kịta Christianity women winch ọ ihe anyị nwezi kịta Christianity winch efugwo mana ije mana ụlọ ụka na nke Ebuka Obi ha na ndị ọzọ a na-akpa gị maka ihe sexuality na-asị ka ekosa atọ gị na ọ na-eme ọ bụ na anyị onye na-ebu ụzọ etinye ka onye na-ebu ụzọ abịa na-arụ ka onye na-ebu ụzọ etinye gị ka ekosa dị nwaanyị na-ebu ụzọ agwụ ya nwaanyị na-ebu ụzọ asị ya ihe abụzi a na-emezi na the public ya abụzi ozi ọma na-ezi maka Kraịst. Chineke ga-abụ unu niile ọnụ when the time come. Now dịka ha si wee dedemede tinye ebe a ka m gụpụtakwa ya ka m si mara akwụkwọ nke m aga m aga n'olu bekee ha sị can rain be made or was remarking in Igbo land. Ndị nke a bụ ndị nke na-ekwukwa maka Ikoro Chimefuna Research Center ebelivu m na ndị nke a bụ ndị gụwara isi so mma alapụgodu ihe ha godere ebe a buru ibu aga m agụcha ha ncha niile na taịm madrozi. So ọ bụrụ na Igbo onye nọ na Anambra steeti especially n'Ọnịcha anyị ga-agba mbọ fụ na anyị zijere ndị Obinwanne na ọ bụ na ndị Obinwanne na-eweta ya bụ nkwado ọ bụ na ha weta nkwado ndị Obinwanne Media Anambra State branch will be there live and direct. Ọ bụ na ha nọrọzie die mgbe a ga-ewetakwa vidio anyị ga-atụsakwara unu ya ka onofu ka mmemme nke anyị na-ekwu okwu m jekwa na nzukọ ndị Igbo aga m ajụkwa onye ndu nzukọ ndị Igbo ajụjụ aga m agbakwa ya ajụjụ ọnụ taa. Aga m agbakwa all the executive directors of nzukọ ndị Igbo aga m agba ha ajụjụ ọnụ taa. Aga m agbakwa some members ajụjụ ọnụ taa. Aga m ewetakwara unu ya na mba akwụkwọ ụwa ka unu wee mara ka o si akpọtụ ịma na ihe ọbụla na-eme n'ụwa na-enwe usoro nke ọbụla ha na-eme dịka si wee buru onye abụ kamera Obinwanne wee je one day ha sị m na o rube na mgbe oge ga-eru na ha ga-eme ka m mara. So aga m eme individual today. After mere individual today unu ga-afụ ndị a niile mere announcement ka anyị na ha si arụkọ ana ife ọbụla na-eme ife ọbụla nke na-eme bụ nke onye Igbo maọbụ ihe Igbo ịkpọtara Obinwanne Igbo TV anyị ga-emekwa ka ndị ụwa niile wee mara ya maka na ihe anyị na-eme bụ ife mmụọ onye anyị na-achụrụ aja bụ oke mmụọ eziokwu bụ ndụ. Ekenekwa m unu wee na-asị nke onye chiri ya zerekwanụ ka anyị pụtakwanụ. Igbo bụ Igbo ekelekwa m unu taa na ụbọchị nke taa anyị nọ na ụlọ ọrụ anyị bụ ụlọ ọrụ ndị Obinwannem Media Company nke dị na Enugu na Nsụka kwa tata o nwere nnukwu nna anyị na ya nọ tata ga-akọwara anyị ọtụtụ ihe nke ndị anyị kwesịrị ịma na ihe ndị anyị ga-esi na ya wee mụta ihe n'ala Igbo bụ ihe gbasakwara omenala na ka obodo si wee dị. Mana tutu anyị aga n'iru aga m ebu ụzọ
ka nkọwa onwe m wee metụkwanụ ọjị maka na Igbo nwere usoro esi aga ma onwe m nọ na n'olu ya bụ Ada Nsụka aga m nwere ọjị anyị nwere ugbu a anyị ga-ebu ụzọ chere nnukwu nna anyị ọjị ya mere na ka m burugodo ọjị bunye nnukwu mmadụ anyị na ya nọ ebe a ka o chere anyị nna anyị ukwu nna anyị enwetakwa ọjị ga ichere ndị bịara be anyị. Igbo bụ Igbo, ekene m unu. A na-asị ọjị ọha maka eze His Royal Highness Igwe Dr. Ambassador Patrick Chukwuemeka Okolo Chukwu eze one of Mbunano Ancient Kingdom, eze Igwe one of Nsụka. Ọjị abịala na-egosi ọha egosila m na ọjị ya bụ ọjị ọha. Igbo bụ Igbo, Igwe ọjị ọha n'aka nwoke mbịa wara anyị ọjị a na be anyị na Nsụka na nwata na wa ọjị okenye wago ma bịa wara m ọjị Igbo bụ Igbo, anyị jikwa ọjị ekele m nwoke kele nwaanyị, ndụ nwoke ndụ nwaanyị. Ọjị bụ osisi dị n'iwu Chineke sịrị anyị bụ na Hibru anyị were na-ekele ụtụtụ ihe anyasị. Ọgwa ya ka m ji n'aka na-akpọku ozi chite oke abịama ka ọ bịa n'Obinwannem redio steshọn bịa n'ọrụ anyị n'oge awa wee nye onye ọbụla ndụ na arụ ike na ihe eji ele ndụ anyị. Ọgwụkwa ọjị ị gwara anyị ọ dị n'akwụkwọ nsọ na Psalm 150 chapter 1 verse 1. Ọzọ anyị were ọjị a na-enye ya ekele ụtụtụ ihe ya sị ihe na ọ bụ ya bụ Chukwu kere anyị bụ mmadụ. Chọọ anyị na-akụ aka na-achị ọchị na-agba egwu were opu ike were une. Ụmụ nwaanyị anyị na-alụ alụ welite obi elu nye ndị ha maka nwaanyị were obi nye die enweta ọnọchie, ada nyeta ọnọchie n'ụzọ na ewelite obi elu nye ọ gaghị enweta ọnọchie. Ebe akwụkwọ nsọ gbara anyị were na ọjị a na-akpọku m ụbọchị niile. Biko lekwa ọjị Chukwu ka bịa ma ka m ji arịọ na ndị ọrụ oyibo nọ n'ebe ọbụla ị nọ ụgwọ ọnwa na promoshọn ebe onye nọ nwere aka ọrụ ọrụchasị ụkwụ anyị ụgwọ onye ahịa bụ ọkpọbọ oleji ori uru. Anyị bụ ndị eze nọchiri anya Jizọs Kraịst maka Jizọs bụ eze ka eze ma ọ bụ anyị bụ eze na-echere ya obodo. Unu lee ya na akwụkwọ nsọ na Baịbụl bụ ya bụ akwụkwọ ndụ ibedo ebe a bụ first king, second king, prophet, nke nọ bụ clergy. Mana ndị clergy anagwụrụ anyị ọnọdụ na-eprofesaiz na-eme ife niile. Mana agwagwa m na ebe arụ ụnụ ka abụkwa ndị eze nwe, ndị na-eje ụka ọ bụ anyị nwe. Ma ebe arụ ụnụ ka ọ bụ anyị nwe. Nsi ndị ụka enyechi unu onyinye unu lụta ndị eze nyegwara efu ji na ọkụkọ rienụ nke ọzọ tinye bụ ihe anyị ka anyị soro na-eme maka ibe anyị nọ n'obodo bụ ịga ọhụ ka obodo dị mma ka udo dị. Ụmụ anyị onye ọ dịara mma ọ bịa kedu eze a na-agụ bịagadena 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 nna nna bịagadena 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 nna onye ọ dịara mma rutere eze unu tụọ m eze igwe ọ bụrụ na-ekwebego nkịta eze igwe. Ọkwa ọjị a ka m ji na-arịọ Chukwu abịa ka ịkwalite ọnọdụ Obinwannem redio steshọn a maka ọ bụ mbido ọfụ ka ha na-ebido vuere ụzọ kpere hazi ndị nchụchụ ama bịa ebe ha nọ ndị njụ ndị ụyara ala gị aka ga-ebi ihe n'ala ihe ọ na ha kwuru egwu niile ga na-anụ ya enyemaka ga na-esi ebe dị iche iche abịa wee kwado ha ka nwee ike kwụzido na-arịọ na Naijiria anyị nọ n'ime biko ndị na-achị anyị gbaa ha ume nye ha amamihe ka elekwata ndị a na-achị. Agụ egbugo mana na Naijiria abụghị ihe ziri ezi ma Chineke fụrụ Naijiria n'anya nye anyị ikuku anyị dị iche, ala anyị dị iche, mmiri anyị na-anwụ dị iche, ife niile anyị na-enwe Chukwu fụrụ anyị n'anya mana ndị na-achị anyị achị isi afụtara ebe ha nọ. Biko tinye akọ na uche ka ha lekwesị ndị a na-achị anya na-arịọ ka na anyị ga-ata ọjị a n'ụtụtụ a tata ndụ tata nghọta maka nghọta ka bụ nke mbụ maka na nghọta
n'ukwu amada na Naịjirịa, okwu amada dị na nwunye, amada nwanne na nwanne, ma ihe na-ese okwu bụ aghọta gị naanị oge na anyị ga-atọ ọjọọ n'aha gị site na Kraịst onye nwe. Ekele m unu. Igwe eze igwe one of Nsukka. Ekele m. Ekele m. Nọn. Daalụ nọ. Daalụ. Mmewegwa kilo a na-adị mma na. otu aka ọ dị anyị anachitekwa na agba ịtọ ịbata na agba ịtọ ọtọ. Anyị na-ekene ndị nọ na YouTube na ndị nọ na Facebook. Anyị ga-anachitekwa azụ maka ihe gbasara o nwere ozi anyị ga-ezi nwanne anyị nwoke, dịka nwanne anyị nwoke bụ prọfesọ Obidike nke ahụ unu makwa bụ ndị nke m kwuru okwu ya ọdago. O nwere akụkọ ọ ga-akọrọ anyị nwa bụ ndị Igbo akụkọ. Prọfesọ Agbodike Chinedu, ọtụtụ n'ime unu ga-ama onye so anyị na ya na ha akpakọrịta. Ọha ma bụ ndị ma history of ndị Igbo, marakwa history of Nigeria, marakwa history of ihe mere na Biafra during the Biafra War, Berlin Conference, Bori Accord. Ndị ahụ ndị ji the history. Very soon anyị gara anabata ha na obi anyị, maka na ihe nye na ha niile bụ bikonu unu ama mmachanụ buru ya naba mmụọ n'ọkwa n'ihe ka Ogechukwu machara ihe niile buru ya na mmụọ. Makwana m akwụkwọ ga-agbapụtasị ka akwụkwọ Ojukwu onwekwana onye ma nwere akwụkwọ Ojukwu ebe o dere ebe anyị ga-esi wee mụrụ ihe na-eme tata. Biko gwanụ ndị Obinwannem Media ka anyị bute ka anyị wee si ebe ahụ wee na-akọwara ndị be anyị ihe a ga-amata gbasara Ojukwu during the war, ihe kpatakwara o ji wee mee ya. Maka na anyị amarọzi nke anyị ga-ewe ewe, onye nke akọ saịdị onye nke akọ saịdị a. Anyị nwa bụ ndị nta akụkọ, anyị chọrọ ịmakwa ka o si akpọtụ. Onye ka anyị wee sị na anyị needed 55 people from every 5 states, 55 people from anywhere in part of the world, because na ndị ụwa ndị nọ n'obodo oyibo na ndị nọ n'ụlọ ihe anyị ga-adị bụ 10 in one group. Ifere ya 10 ahụ in one group bụ ihe anyị ga-eji wee fọmụọ Obinwannem Ndị Igbo Global Cultural Movement Foundation. Anyị ga-anọ ebe a wee gbaa mbọ for that na onwere ozi intimidation ga na-abịa na government of the house, enwe ozi intimidation ga na-abịa na any department of ndị dị registered in Nigeria. Enwere Igbo Youth Movement, enwere Igbo Ọhaneze Ndị Igbo Youth, enwere Ọhaneze Ndị Igbo, enwere CEO, CWO, enwere Christian leadership, enwere political leaders, enwere traditional rulers, enwere ndị nche obodo, enwere security vigilantes, enwere market leaders, enwere ndị student, enwere ndị traders, enwere ndị agboro, enwere ndị task force. Kedu ihe ndị a niile na-alụ? That is what Obinwannem Ndi Igbo Global Cultural Movement Foundation is asking. Kedu ihe ha na-arụ? So we need to hold them accountable. They are the problem of Igbo land. So let us know they go far talking about Yoruba, talking about Fulani, talking about Tinubu, talking about Hausa. I don't have that time. Obinwannem don't have that time. I know what is my problem, and my problem may not be a problem. So nyamere mu wa ji wese can respect izo mu kwanyere ndị Igbo ba anyị ugwu. Sere mu focus only ihe gbasara ndị Igbo na ha like ka nsi ekwue, like kwana ka nsi wee mee, like kwana ka nsi structure ya, ha dịkwa willing to support na ọ bụ na focus Igbo national affairs. So na ọ bụ na Igbo onye Igbo, you are fully welcome. Mana ọ bụ na ịbata nwanne ọ bụ na onwere ihe ọjọọ na-eme wụsị ya. Igbo nwere ezigbo ego n'ụwa. Anyị akpatago ego enough. Ego anyị kpatara anyị ga-eji wee mee ihe ọbụla anyị chọrọ n'ala Igbo. Anyị kpatara okwefuru ndị Igbo ji ihe ha ji eji dozibe nna ha. So ndị anyị na-ebute ndị ọgịrịga nwa na nwa ka anyị jebe n'ọfịs ha one by one. I want to work with them. I want to serve them. I want to make sure na ife ahụ niile bụ ndị be anyị ndị a na-eje wetacha ndị na-aya ahụ ndị na ọ na-atụ n'ọnụ were ha wee na-agbara ezigbote ego na Facebook. It will stop. Somebody like Leo Zeus, somebody like Jofezako,
ndị ha niile a na-agba nọkọta kpọbata ndị be anyị na-arụ adịrọ tinye na soshal midia na-asị Igbo mụrụ nzemaza Igbo mụrụ nzemaza ị na-afụgoro na ya ma ya nwanne anyị a enye ka anyị nyere nwanne anyị aka iwere wee gbara ezigbo followers gbara ezigbo view is abomination in Igbo race, is abomination in Igbo culture, is abomination. And I, Mazi Ugwu Okechukwu, onye ndu Obinwannem nke ndị Igbo n'ụwa niile na condemn here. The same way I condemn all the Igbo title in around the world, I condemn Igbo, Ibupte, ndị Igbo na tono na social media to make money. I condemn it, and that is a part of it. So I join Kwanamu na eburu ndị do na the same thing ngwara kwa ọkụkọ tiwara aka, the same thing ngwara mide nwere okarago, the same thing ngwara ofia frago, the same thing ngwara ezobi na Asaba, the same thing na agwa ndị a niile bụ ndị si n'ala Igbo ma ndị mma ma ọ bụ na ha nwe enwu ha riri heriro ala Igbo ma ndị mma. We are not going to do that. We are not going to work with these people. If these people want to work with us, we are going to ask them, kedu ife Chineke nke ndị Igbo wepụtara ka ha bịa rụọ n'ala Igbo? It's very simple question. Gịnị bụ ọrụ aka mmiri nwiro? I want to know. Gịnị bụ ọrụ aka ya? Ikpere mmadụ ekpere ka ọ kpata ego bụ arụ ka ọ bụ. That is nothing like that in omenala Igbo. Inwe ihe inye iwe nwanne gị ka o nweta. Anyị si na anyị niile bụ ụmụ Igbo, na anyị niile bụ ofu. So why can't we help each other? It's a question. Ọkwa anyị si na anyị bụ ofu, na anyị bụ ụmụ Igbo. Why can't we help each other? Kedu ihe mere mmakizim ihe mụtara? Kedu ihe mere mmakizim ihe free? That is what China used to become what they are today. Mother, were China na agwa m okwu. Don't use China. Talk to me. Don't use American, talk to me. I know what makes America to be great again. That's why I begin to give a new slogan since a long time now. Igbo land must be great again. Igbo land must be great again. We will not allow all the people that are using our problem to make money. We will not allow it again. We will not allow those people that is romancing governors, bad leadership to make our land to be suffering. We will not allow it again. Obinwannem nwoke nọ na WhatsApp, nọ na TikTok, after maybe Jurmajo, repeat the number again. I will repeat it again and I will make it official. Even the link you can register if any na no just I may go the pre-announcement and may just like announcement, you know. Don't worry. I have go technology kind of kita. Everything is going to be documented and official. Even our website, I will still bring in it very soon. We will relaunch it because all the there, our engineer Onya Abia State is trying to do something very meaningful. So this time will not be business as usual. When we educate charity anymore, you must work before you eat. You must work. You must work before you eat. And when we pay you, you must do the work we paid you for. I will not go back. Mani gemem kana chiazo we cheteru no chie na ohuru. Bobu no ndi mmadu tukota ego nye gi ka iru oru Igbo oru through Obinwannem Media, through Obinwannem Foundation, through Obinwannem Business Strategy. Iwe rie ego fa, iwe were ego ha, we mi ihe masịrị gị, we gbo mkpa ezinụlọ gị. Anyị ga-agwa gị na ihe ji ntị oke eme. Ihe ọkụ ji ntị oke eme. Sometimes on ndị a na-adị soft kunu na-use anyhow. Mana ndị a na-agbapụta agba unu oburu na-apụta, I think unu respect her very well. Ndị a na-agbapụta beru n'ofu aka sị unu taba, ọ dịkwa na respect her very well. Because unu jicha ndị niile mechara tọrọ things na n'Imo State when na mahịrị ndị dịka anyị. We will do it when our own time, but we will do it for the people who deserve it. And if we want to do it, we will not show you, but we will tell you something like this happened. Because na ndị Igbo bụ ndị ajọ mmadụ we must buy all ajọ mmadụ nọ n'ala Igbo. We must buy all of them if we want ala Igbo to be good. Emere na Ghana. Jerry Lonson mere na Ghana. So I'm not afraid of doing something, I'm telling you. Because na ndị Trump now na fight in Iran. Can have believe on their word. Ndị Israel na-ekpe ekpere every day na-ekpe ekpere maka Israel. Na fight in the Palestine. Can have believe on their strategy. Then we Igbo na fight ndị Igbo so that they will respect our culture and tradition of the bad. Ebe Kenny ga-akwụsị ihe dị na n'ụwa niile. Which country? Are we fighting in the way Boko Haram? No. We are fighting that ndị Igbo, anyị ma ndị Igbo bi na America na-eme arụ na Nigeria. We will track them, we will publish them, we will write the history of them. That is all. Only thing ga-azọ ndị Igbo na-egwu wayo na-eme ọtụtụ business dị iche iche. Wee na-eme a na-ekwu ka obodo ma ha na-eme ka ha na-anụ ya. Only thing ga-azụ unu, na ya ma the history about you and about your family.
Only thing as soon and I better not fit to cooperate with us because we are going to visit all the prominent offices of Ndi Igbo Global, home and abroad. We are going to visit them. Mako desika Ndi Igbo doesn't do now more. No make no sense. Every time on social media, onye Igbo nke aka, onye Igbo nke ọnụ, onye Igbo nke aka, onye Igbo nke ọnụ. Who is now a good man? Who is now a good person? We don't want to care who you are. Onye Igbo ka onye Igbo ibie. Onye Igbo care. So na akpọkwa nọmba unu werukwu ya mana onye na-abata biko dere m na ọ bụ ihe a m kwuru ka ị chọrọ join maka na o nwechara department dị iche iche dị n'Obinwanne ọ bụ ọsọsọ Obinwanne Ndị Igbo Global Cultural Movement Foundation behind nwere anyị nwere a lot so mana nke ọ bụla ị chọrọ ịbanye because gọọmenti ka Obinwanne bụ gọọmenti mana anyị nwa bụ no governmental organization anyị bụ ndị na-enyere gọọmenti nọ n'authority aka ka ha accomplish their dream in the land. Anyị ma bụ ndị na-remind gọọmenti ikwekwara anyị nkwado na mana imeghezi nkwa ahụ ikwere anyị nwa ga-agwafasị ya dat na onye akịta na-anwụ na village na ihe a onye gọọmenti ji pawa eme ya adọrọkwa mma anyị nwa ga na-ekwuchitere ndị Igbo na-atụ n'ọnụ anyị nwa ga na-ekwuchitere ndị Igbo a na-emegide maka emegidere m am a victim of mmegide ndị Igbo eji m the record eji m the evidence achọrọ m ka onye gbacha bọị ka hapụ setụrụ ya achọrọ m ka onye ọkada na-agba ọkada na-ata afụ ka o nweta oge ji wee kwụ ụgwọ n'ọzọ ụmụ ya ọ bụ na ndị task force na-etret ya na-edestroy ya na-achụ ya ọsọ achọghọ m ya achọghọ m onye ga-agba ọpụta oje gbacha odibo oje ebe na-agba odibo ma nwaanyị ma nwoke a na-akụ ihe ka ihe tinka kropan na-akụ ya ka anụmanụ achọghọzi m ya I don't want it. Achọghọzi m gọọmenti na-eri salari ndị mmadụ achọghọzi m gọọmenti ga-agbabata na steshọn ha na-eme ihe ọzọ ha na-ekwu ọzọ na-eme ọzọ achọghọzi m gọọmenti na-eri allocation of the masses achọrọzi m ya and I will start it in Igbo land and nobody can stop me because ihe unu na-emezi dịka Igbo adọrọzi ebube unu na-emezi dịka Igbo anana ọ bụrụ na-egwu wayo gwube wayo na be gị ọ bụrụ na-ezu ori zubori na be gị ị na-eme 419 mebe 419 na be gị but ụmụ Igbo ndị dịka ya chọrọ those things you must leave us to live alone either na anyị jere build onwe anyị our estate build there respect onwe anyị Obinwannem Ndi Igbo Global Cultural Movement Foundation members we go and live in our own territory in all 5 states and leave all of you tinye security tinye everything I used to go to live and all of you unu ebibe dukurus like onye ọbụla gbugbo onwe I can stand in any idea any structure butere unu wabụ ndị ori government ma stand all of you mana ihe na ya unu wabụ ndị Igbo dịkwa ka mụnwa ndị a na-emegide ndị enwe ha ọnụ okwu join this WhatsApp group with all your power all your energy all your truth all your holiness life all chinko ụwa gburi ebeba we will destroy these people agbana ọsọ nna ọka ma na anyị nwụrụ n'ọrụ ahụ nna m ata ezigbo afọ na Germany ọkwa Germany ka na-achọ ịbịa I am already in Germany upon the power and the documents I have in Germany ma Germany ka na-atụgharị m ka onye amara ife imagine gị enweghezi akwụkwọ enweghezi that power enweghezi that documents nwere asị ka eri asylum aga m agba first asị ka aga through international human organization structure aga m agba first asị ka eje na United Nations law protection aga m agba first I go win am. So why are you turning him around? Men me spend ego me kwesi spend na law because no befa. Because of befa. Njekwu Nigeria government ha ma left and right ya. Ihe niile na-arụ na Nigeria embassy. Onwere onye ma left and right ya na government. I have been there. Mgbe nje me translation, mgbe nje me my passport extend. Mgbe nje there. Give na ndị na ebe ha nwere level of ha ma ihe bụ government. Ije na embassy for dị no ka ebe na-ere akara. With ego niile nwere n'ụwa niile with ego yiri na nwere with ego yiri na nwere ka embassy Nigeria dị ka ebe na-ere akara. You people only think ma bụ ego we need to stop this nonsense. When say na anyị nwere the right then we create our own embassy we create our own offices. Obinwannem Foundation ndị Igbo niile ga-enwe office nke ebe ọbụla eji mbe m na mere office. When we are gathered in anywhere in all over the world then we have to create a bag and report in the case of onye Igbo ọbụla. Stand my right and my power and what I have my legacy have already conquered everything. Abagom government did my signature, my stamp, my photos in almost every country I have go. So I can write them with the same name and the same pattern and the same structure. They will be seeing me. I'm not afraid of any government in the world. Oh, you know my to government ojo. When they declare their intention in public, go and check it. Because they check happy megidonya, happy megidonya. When they
maka na mụnwa na ụmụ mana Chukwu kere n'igwe kee n'ụwa ekegokwana ihe onye ọbụla ga-abụ o kere mụnwa wee sị kwuchitebere ụmụnna gị ebe ị nwere the voice to voiceless people, voice it out, don't fear. Use ya nna gị na nne gị wee na-ekwu okwu na onye ga-egbu ugo gbuo gị na nne gị na nna gị na mmụọ na mmadụ. Abụrụ m onye wayo, mma abụratakwara onye wayo, Chukwu ewe mee m ka ndịkwa ka ndị n'ụwa. Ndewonu. The number you are going to use to join this movement remain +48. Maka m ga-eji nwaanyị na-akpọ ya because na o nwere ụmụnne anyị na-akọwa n'ọdịka onye kọwa si repeat the number ka m kpọọ ya ọfụma were pen gị na etu a si jide pen m ka anyị dee ya ede ka anyị na-aga ikwesị ịdị fast a lot. +4 8 7 9 5 6 2 1 6 9 3. Maybe ị na-achọbụ pen achọ mgbe ahụ m kwuru okwu ọkụjidego pen ọkụjidego akwụkwọ ngwanụ osetikwa. +4 8 7 9 5 6 2 1 6 9 3. Ka m gosi unu na anyị na-amụkwa na English, anyị na-amụkwa na Igbo ka anyị gụzie na Igbo language ka amụkwa na ma ya agụ ntakwa ego ọrụ na Igbo language. Ọ bụrụ ị na-anụ English ka ịnụnụ nke a na ka anyị bido na amakwa m ya bụ plus na English na Igbo language amakwa m ya bụ plus. Akara nke obe ka anyị chizeta wee kpọọ ya akara nke obe. Dee edemede akara nke obe ide ya ịnọ ka mee akara nke obe ịnọ ịsatọ ịsaa itenanụ ise isii abụọ otu isii itenanụ ịtọ. Anyị gbalịkwara maka ndị na-eche m ichezinala m ihe mmadụ maka na akarị m papa gị karịa nne gị karịa ihe niile eji wee bịa ụwa na mgbanyere gị fim ikiribe. Unu bụ ajọ mmadụ can never win us because na anyị ji aka anyị dị ọcha. We never even try to intimidate anybody, defraud anybody, think about anything to harm Igbo man or Igbo woman. Ọ dịrọ possible. Obinwannem na-ekwu okwu. So ana m ekene ndị nọ na social media, ndị nke nọ na what they call it, ndị nọ na YouTube, ndị nọ na Facebook. Asụmụnụ nọn aga m anachetakwa azụ mgbe m ga-etinye nya bụ story of Prof Agbodike Chinedu. Nnachetakwa azụ n'oge na-adịrị anya den mụrụ na nọrịa maka chọrọ m ka nya bụ ihe gafee 2 hours. Ọ bụrụ na ị chọrọ ijoin kwa mụnwa ka m na-ekwu okwu maka m ga-ejezi TikTok ka mụ na ụmụnne mkparịa maka a na-eche m eche ịma na ihe a ga na-eme bụ onye na-awọchọ na-apụ. So ka anyị manụ nwere onye anyị na ya ga-ekwu okwu dị mụnwa achọbeghị ka onwe m na ya ga-ekwu okwu na Facebook ọntere anyị ehibesia Obinwannem nwetacha ihe ndị na anyị chọrọ anyị ga-eji rụọ ọrụ. Den anyị chere na ga-abịa bịazi na Facebook ị ga na-afụ ndị ga-esi n'ala Igbo na-abata, fụ ndị si obodo Igbo na-abata, den efuzie ka nkata dị ka o kwesịrị isi dị. Ọkwụnụ chọrọ ịma ndị bụ ndị Obinwannem, I will going to bring all of them to all of you so that na unu ga-ama that na oke ya da nke aka na-egwu ma gba. I'm still a servant of Igbo. I'm still a servant of Ndi Igbo. I'm still that person that trying to unite our people home and abroad through culture and tradition of Igbo ancient structure. Onwere ihe ọzọ, ọ bụrụ m na-ehibe, onwere nke nji aka m ehibe, ọkwa nke dịbụ adị ka nchọ ka anyị retain ye, mara ka anyị ga-esi dozigharịa ya. Ịmara ihe ahụ ọsọ isi na ọ na-enweghị iwe na culture, bịa ka ịkọwara ya anyị ka anyị gbazie gị onu, kụziere gị, eme gị integration, mee gị rehabilitation ka ị marakwa ihe. Onwekwanụ nke dị mma isoro anyị akwadosie ya ike ọfụma. Ịbịa n'obodo ọbụla dị n'ala Igbo, onye ọbụla nwere ka ha si eme, anyị chọrọ ịkwado ya. Mbọsị unu na-agba mmanwụ, obodo na-agba mmanwụ, ihe ọbụla obodo na-eme ka anyị ga na-akwado. Anyị nwere ka anyị pụta anyị asị ndị Enugu, ndị Anambra jee na nwere ha na-eme na Abia steeti, dị na anyị chere na-egbujoro jee ebe a wee mee ya ọka aka. Onwe nke na-eme na Anambra, anyị niile egbugoro jee Anambra. Onwe nke na-eme n'Imo, anyị niile egbugoro jee n'Imo. Anyị mee ya announcement ka anyị si ụta wee relate kwa reconcile ya
from our departures. You know, we need to come back and respect our culture and our tradition. That is our dignity. So respect ndị niile abụ ndị nọ na Obinwanne YouTube and Facebook. Ka ọ dịnụ na agba ọzọ.